Ready. Ready. All right. Okay. I ebidogono. Ndewonu mmadụ niile. Anyị ebidola nọ, anyị nọ ebe a ugbu a. Anyị nọ ebe a na-anụ gbogbogbongbo. Ndewonu. Ndị na-esonyere anyị na YouTube. Daalụkwanụ. Biko ndị YouTube anaghị m ahụ unu bata, so unu bata mee ka m mara. Ịbata na YouTube mee ka m mara aha gị. Daalụkwanụ, ndewonu. Ya dịrị unu na mma. Taa ka ọ dị. Onye isi oche anyị na oge nke ụbọchị taa ga-abụ Reverend Father Dr. Chetuya Adunchezo. Mgbe na-adịghị anya ọ ga-esonye anyị. All right, let me let him know. Biko unu na-abata, unu na-emetụrụ anyị aka n'akara ịhụnanya. Drink water. Daalụkwa Yana, daalụkwa Pat Pev. Ana m ahụ unu niile. N'oge nke ugbu ọ bụ mụ na Reverend Father Dr. Chetuya Adunchezo. Mụ na ya ga-anọ ebe a n'ụbọchị taa. Ọ na-esonye mgbe na-adịghị anya. Ndewonu. N'ụbọchị taa isiokwu anyị ga-abụ Ọjị Ndị Igbo. Anyị ga-ebido ebe anyị kwụsịrị. Izu ole na ole gara aga mụ na Fada nọrọ ebe a. Ndị niile soro anyị nọrọ ebe a, unu ga-agbara anyị ama na ọ bụ unu eweli iwe ka m kwụsị ihe na-ekwu. Unu ga-agbara anyị ama na ọkpụ ọkụ n'ọnụ. Ya bụ na ugbu a kwa anyị ga-ebido ebe anyị kwụsịrị. Daalụnụ. Nke a bụ oge dịrị ụmụafọ Igbo. Ka anyị tụlegodo ihe ndị a niile anyị na-anụ gbasara ihe ndị mmadụ na-eme ọjị. Ka m lee ma Fada ọbatala. She Gold, my daughter-in-law. Ndewo, ahụrụ m gị. Fetụrụ m aka Okay, anyị na-eche Fada ka ọ bata ugbu a.
Kamle ma fada obiago. Matilda Appiah, ndewo. Okay, all right. Fada na machoge beno. Aha, Chigod ndewo. Ndewo. All right, fada na machoge. Let me see if I will see you here. Dr. Peter, I see you, brother. I see you. Father, I'm checking at TikTok. I'm going on YouTube. Nwanne m nwoke Kainot Obinna, kedu ka esi akpọ aha gị nna m? Okay, let me see if I will share this with you. Okay. Young millionaire. Dalokwa. Hey, Jaja, how are you? How are you, Jaja? Good to see you again. All right, Father, I'm going to go. Eziterela invite to join as a guest. Jaja Dalo. All right, Father Batago. Yeah, move for don't want to keep up with Joanna. All right. Ndị mmadụ anụrụla ọdụ na-echere anyị ha na-efetụkwara anyị aka na-etinyere anyị aka n'akara ịhụnanya. Biko unu na-ahụ na nke a bụ nke ugboro abụọ mụ na Fada ga-anọ ebe a. Fada bụ onye echiri echichi nke ụkọchukwu nke ọdịnala. Ọ bụ nnukwu mmadụ. Na ụnyaahụ anyị gbalịrị ka ọ bụrụ na ga-akpọbata nwunye ka ọ nọrọ na onyonyo kamera, mana teknụzụ ekwe anyị ka anyị mete ya ka anyị si chọọ ya. Ya bụ na Fada ga-anọkwa na azụ onyonyo kamera n'ụbọchị taa, nke ndị bekee na-akpọ behind the camera. Ndewo Chigo, thanks for tapping on the screen for us. Jaja, thanks too. So unu na-etinyekwara Fada akara ịhụnanya ka ndị na-eso ya wee gbagote, n'ihi na isiokwu anyị na-akpa agaghị agwụ taa. Nke a bụ agba nke abụọ ya. Isiokwu anyị na-akpa bụ nke Reverend Fada Chetuya Adunchezo, bụ nke were ya anya karịa ọtụtụ ndị mmadụ ndị mụnwa ahụ gụrụ n'ihe gbasara ọjị. Ọ bụrụ na anyị na-eso ya na-etinyere aka n'akara na ya, ọ ga-eme ka ndị na-eso ya bụ ibu, wee mee ka mgbe ọzọ anyị nwere ike ị na-ebe a, ya bụ na o nwere ike ịbịa na kamera. Ọ na-ewute m na anyị enweghị Fada na kamera, ya naghị ahụ ihu ya anya dịka ọ ga na-ekwuru anyị okwu. Anyị gbara mbọ niile ka anyị nwee ike ime ka nke a dị ire site na YouTube, mana ọ dabachaghị. Na TikTok, nke ahụ wụ iwu ndị TikTok, ọ gaghị abịanwu na kamera because of his account ka dị not too old. All right, n'agbanyeghị nke ahụ, olu Fada na-ada ka ogene n'ụbọchị taa. Hi Jave, how are you? Ndewo. Ana m eji ohere a na-anabata ụmụafọ Igbo niile ndị na-anọnyere anyị ebe a n'ụbọchị taa.
ihe anyị na-akpa, nkata anyị na-akpa bụ nke bara ezigbote uru. Nkata anyị na-akpa bụkwa nke gbara ọkpụrụkpụ n'ihe gbasara ọnọdụ ndị Igbo. Ọjị bụ otu onyinye ekere ụwa. No, abụ m nwafọ Igbo. Ojave, I am Igbo. Ọjị bụ nke Chineke kere ụwa nyere ndị Igbo n'ọnọdụ pụrụ iche. Ndị niile si n'obodo Nigeria, unu ga-agbara ya ama sị na ọjị bụ ihe mkpụrụ dị iche nye ndị Igbo. Dịka a na-ekwu ya sị na ọ bụ ndị Yoruba na-akụ ọjị, ihe ọ pụtara abụghị na ndị Igbo anaghị akụ ọjị, kama na ndị Yoruba n'ime Nigeria na-aka akụ ọjị, ha nwa na-aka eji ọjị mere azụmahịa. Wee sịkwa na ọ bụ ndị Hausa, nna anyị ndị ugwu na-ata ọjị. Ọ pụtaghị na ndị Igbo anaghị ata ọjị. Ihe ọ pụtara bụ na ọha nwa aka ata ọjị n'ime obodo ahụ bụ Nigeria. Mana bịazienụ n'ala Igbo, ọ bụ ndị Igbo naanị bụ ndị na-eji ọjị eme mmemme niile dị iche iche, site n'ife ofufe nro ruo na alụm nwanyị, ruo na ihe ọbụla ị na-eche ndị Igbo na-eme kpọkọta mmadụ ọnụ, ruo na ileta ọbịa. Ọjị nọ n'etiti ihe ndị a niile. Wee bụrụ na ọjị bụ otu ihe Chukwu nyere ndị Igbo na-enweghị ka ị ga-esi ekwu okwu apụ ya. Ya nwa mere anyị ji na-eji ụbọchị ndị a na-eleba anya n'ihe gbasara ọjị. N'izu ole na ole gara aga, agba nke mbụ ya, mgbe mụ na Fada nọ ebe a, anyị bidoro ikwu okwu ihe gbasara gịnị bụ ọjị. Fada wee duru anyị gaa ịkọwara anyị ihe ọjị bụ, ịkọwara anyị etu ọjị dị, ọdịdị ya. Ọjị gbara 1, 2, 3, 4, wee ruo na wee nye ọmụmaatụ ụfọdụ ebe ọ gagoro, ebe ndị mmadụ na-emetọ ọjị na-amaghị ama, karịchasịa ndị bi n'ofesi, ndị bi n'obodo oyibo, ala bekee. Ebe ahụ ka anyị kwụsịrị. N'ụbọchị taa, mụ na Fada ga-ebido ebe ahụ. Ọ ga-ebido ebe ahụ ịkpọghachichi uche anyị ọzọ, wee sị na anyị ga-elebara ọjị anya si na ihe ọ pụtara, the symbol of kola nut, si na etu esi dote ya, ekekere ụwa si dote ya, the embodiment of ọjị, etu esi dote ya, etu esi gbasa omenala Igbo. Ihe ndị a ka anyị ga-eleba anya taa na agba nke abụọ ya. Ya bụ na obi dị m ụtọ inwe Fada, Reverend Fada Dr. Chetuya Adunchezo n'etiti anyị n'ụbọchị taa. Tupu ma anabata Fada si ya gaa n'ihu, aga m ewere akwụkwọ ihe njede ihe ya. Oke, ana m ede na kọmputa taa. Aga m achọ ime ka unu mara na ndị na-ewetara unu ihe omume a bụ ndị ụlọ ọrụ Omenka app. Omenka app nke anyị hiwere n'afọ gara aga, nke ehiwere maka ndekọta ihe niile gbasara asụsụ na omenala na mba ndị Igbo. Nke bụ na afọ ole na ole gara aga, unu nwere ike unu anụla na asị na Igbo ga-anwụ anwụ, Igbo ga-anwụ anwụ. Ọtụtụ ndị mmadụ si na ọ bụ eziokwu, ụfọdụ si na ọ bụ asị, Igbo enwe ike anwụ. Mana dịka ndị na-amụ ihe ọmụmamụ asụsụ na omenala, anyị si na n'ọnọdụ nke anyị, a ga-enwesarị ihe anyị ga-eme ọ bụrụ na asị na Igbo ga-anwụ ka ọ hapụ ịnwụ. Nke bụ na anyị na-edekọta, we are doing documentation of the Igbo nation. Ihe ọ pụtara bụ asụsụ, omenala, ọdịnala, ndị mmadụ, ihe niile gbasara Igbo ka anyị na-edekọta. N'ọnọdụ ndekọta ahụ, anyị wee hiwe ihe ememme amụmamụ nke a kpọrọ Igbo Literacy Project. Igbo Literacy Project bụ nke na-enyere anyị aka iwepụta ememme anyị na-emeta, ihe ọmụmụ anyị na-emeta. Isiokwu anyị wee bụrụ, anyị ga-agba mbọ wee nye ndụ anyị, nye ego anyị, nye ihe niile nke anyị nwere iji kụziere ụmụafọ Igbo ihe gbasara Igbo, site n'asụsụ ruo n'omenala na ihe niile. Ya bụ
Igbo literacy, meaning improving, impacting the literacy of Igbo people about Igbo nation. Ya nwa mere anyị ji na-ewetara unu nkụzi niile ndị anyị na-ewetara unu. Nke taa mụ na Reverend Fada Adunchezo ga-anọ na Monday na-abịa abịa. Ndị na-esonye m, unu mana m na-akụzi ụtọ asụsụ. Anyị ga-aga n'ihu ileba mkpụrụ okwu Igbo anya ọzọkwa na Monday. Na Monday ahụkwa n'oge mgbede ya, mụ na ndị ntorobịa ụmụafọ Igbo ga-anọ anyị wee leba anya na nkọwa ilu Igbo dịka anyị si eme ya. Chigod anọ anyị n'ebe a ga-abịachi no. Alright, so ya wụ ihe anyị ji na-eme ihe niile ndị a anyị ji eme. Jaja, thank you for sharing this live. So for those of you that are joining us that are not Igbo, our program is predominantly in Igbo today, and because we are discussing a very important phenomenon in Igbo life and Igbo race. So we're going to be speaking more in Igbo than any other language. So bear with us. Unu niile biko na-emetro na ya n'aka na n'ihu ekwentị unu. Ndewo. Na-etufughị oge ugbu a, aga m akpọbata Reverend Father Dr. Chetuya Adunchezo. Father, kelee na ụmụnna. Bebe anyị biko ekene m unu. Onye ji elinya galia zeele Chukwu mebe mma. Azị eferi Chukwu ife ga na-eme azị. Etu a ka ọ dị. Daalụ. All right. Father, dịka anyị hụrụ ya ịkọwara anyị ọtụtụ ihe gbasara ọjị, etu ọjị ọbụna ọgba ole dị otu a, lekwe ihe ọ pụtara, wee ruo na nke gbara ụbara. Anyị lebatara anya ihe ndị ahụ wee banyezie na arụ na mpụ ndị mmadụ na-eme gbasara ọjị na-amaghị ama. Taa isi na ị ga-ebido ịkọwara anyị the symbol mpụtara, gịnị ka ọjị pụtara ndị Igbo, gịnị ka ọjị, kedu ebe ndụ ndị Igbo niile ọjị na-emetụta aka. Ka anyị bido na isiokwu ahụ. Agaghị m echefu igbo unu na ihe niile Reverend Father Adunchezo na-akọwa nọ n'akwụkwọ nke o dere ga-ebu Ọjị Ndị Igbo. Akwụkwọ ahụ anyị na-atụgharị ya n'asụsụ Igbo n'ihi na edere na Bekee. Anyị na-asị mgbe ọbụla ọ ga-apụta, biko nụ onye ọjị akwụkwọ ahụ nọ na Bekee ugbu a. Fada ga-akọwakwara ya ebe ị nwere ike inweta ya ọ na-ịchọ ịzụ ya ugbu a nke Bekee ya, ruo mgbe anyị ga-atụgharịcha nke anyị ga-atụgharị na Igbo. Fada, gaa n'ihu. Ọdụma ndị be anyị ekenekwe m unu ọzọ. Dịka o si wee kwuo na ife anyị ga-abanye na ya tata bụ nke oyibo na-asị symbol, nnọchite anya, ife a na-abụ ife na-eweta, ya bụ ife a na-abụ afọ ọjị elote ife ọzọ, ife ọzọ agbaghị n'uche. Nke mbụ bụ na ọjị bụ mkpụrụ ịfụnanya ka ọ bụ. Ọ dị n'ife nkọwabụrụ nke mbụ. Onye ka m na-agwa gị na otu ọjị ezikogo anyị ife ọjị bụ. Mgbe ị bịa waa anya, ịfụ na o nwere ife jikolu, ife dị n'ime, mana fancha nọkọrọ ọnụ. Ife ọmụmụ atụ ị ga-eji gaa ghọta ife m na-ekwu. Nwoke fụrụ nwaanyị na nwaanyị fụrụ nwoke wee si na fa ga-anọlili onwe fa. Ị ga-afụ na ọ na-abịa arụ ike we mmadụ na-aba anwa. Maka gịnị? Ife nne na nna mụrụ fa abụọ, ife fa abụọ fụrụ n'ime onwe, nne na nna mụrụ vanị ama mfụ ife anwa. Kedu ife dị ife anwa na-adọ nwoke eji asị ya na abalị dị egwu n'ụzọ dị njọ, si na onweghị ife ọ ga-eme maka ọ na-ejebe nke nwaanyị anwa. Ọ mara na ọnwụ duchiri ụzọ. Ọ bụrụ ife ị na-afụ anya, ọ bụrụ ife ị ga-emetụ aka, mana ife anwa siri ezigbo ike na-adọkọ nwa nwoke nwa na nwa nwaanyị ọnụ. Ọnya bụ love, ịfụnanya. Ije n'ime ọjị, ịfụ na ịfụnanya bụ ife dọkọrọ ibe ọjị na ibie ọnụ.
iwelie ịgbadatazie n'ife anyị nwe taa, symbol of love, akala nke ịfụnanya. Ọ bụrụ nke izizi na-ewepụta na ya bụ ndị Igbo na-enwero ịfụnanya anara anọla ana n'ala Igbo waka ọjị. Ọ bụgodị na ị na-aje na be mmadụ, ọ bụrụ na onye ahụ bupụtara ọjị, oyi wee sị obupụta ọjị si anya debegodi ọjị, ife ọpụta na o nwere okwu iji bata. Ọ bụrụ na okwu afọ adabara, ịma ntanya bụ ọjị. Ọ bụrụ na ịba be mmadụ, onye anwa enyere gị ọjị, jụọ kedu ife iji welu, gịnị ka iji maka ya bịa, onye anwa ka anabatara gị. Na ọ bụ mgbe o wetara ọjị anwa, ọ bụrụ na ikwete na ya bụ ọjị, nke mbụ mkpụrụ ịfụnanya, ya bụ na ndị niile nọkọlọ ọnụ wee waa ọjị egosigo na fa anabatala onwe fa. Nke ịbụọ, bond, ijikote ife afụ dọkọlụfa ncha niile ọnụ fa kwenye na onwe fa. Ọjị na-enye bonding. Ọ bụrụ na ndị mmadụ kwekọrịta n'ime ịfụnanya wee were obi ọcha wee wụọ ọjị, ndị anwa edekogo onwe fa ọnụ. Nke ịtọ bụ unity. Mgbe ndị anwa nwere ịfụnanya nwee bonding, ya bụ njikọta ọnụ, ife ọzọ na-apụtazi na ya bụ na fa adịkọgo ọnụ. Ọnya ka mmadụ ji etu ọnụ ebe ya si. Ọ bụ na mmadụ a na-asị nna ebe nsi owere obodo na-anya isi, fa adịkọrọ ọnụ n'ebe anwa, maka ọ chọrọ ka ije mara ya site n'obodo o si na ya wee pụta. Nke ọzọ ife ọjị na-eweta aṅụrị, maka na ife eji eliko. Ọ bụrụ na atakọ ọjị ọnụ, riko ife ọnụ, ife niile a na-akpazi abụrụ nda welele, ma ọ bụrụ ndị na-arụ ya n'iro, nda welele ife niile agaba n'anya. Ọ na-eweta aṅụrị, jubilation n'etiti ndị mmadụ. Ma ọ bụ na-ata ọjị ọfụma, ọ bụghị nke eji wee ka bịa ibe ikpe. Nke ọzọ bụ generosity, ya bụ mmadụ inwe obi nnabata. Onye ọbụla na-enye ndị maọbụ otu maọbụ onye ọjị bụ onye wepụtara ekwem n'aka nke ịfụnanya. Onye anwa obi ya amaka, a na-asị ụdị mmadụ anwa na obi ya nabatala ibie. Ịbịa na nke ọzọ, ọgbụgba ndụ. Ọ bụrụ na ndị mmadụ ekwekọrịta wee taa anya bụ ọjị, ọ bụrụ ọzọ ife anwa fa kwekọrịtele sọọsọ ka fa nọ n'ime, mana fa adọbatago ọdịnala n'ebe anwa, fa adọbatago ọdịnala, dọbata omenala. Ya bụ na ọ bụrụ na mmadụ anọlụ n'ebe anwa wee soli ibie wee taa anya bụ ọjị, ọ maligokwe na obinigwe na ndị ichie na ọfa ncha niile tala nya bụ ọjị. Ya bụ ọjị anwa tinyere ife, ọ na-eweta ife a na-asị covenant, nke bụ na ọ bụrụ na mmadụ jee wee gaa n'akụkụ nke ọzọ imebi ife anwa emebi, ọ bụrụkwa ndị anwa nọ ebe anwa ka ọ ga-eze. Ife ọ ga-ezezi bụ ana ọkwụ na ya were eme ife, maka na ana ka ọ na-emegide Chineke na onwe ya na-akpọkụ. Ya bụ na ọ bụrụ ọsọ n'ife abụrụ anya nwere ike ịta mmadụ ahụfụ n'ife gbasara ọjị. Ife afụrụ anya adịna ya, maka ife ọjị nọ, ife nya bụ ọjị nọchitere anya ya n'ebe ndobe anyị nọ. Nke ọzọzi bụ justice, ikpe nkwụmọtọ, ịkwụba aka ọtọ, righteousness. Ị gara ejide ọjị n'aka na-asị asị ma ọ kpee ikpe mkpegbu. Ịma nji ọjị wee mie, iwere ọjị wee mee nye a na-ejide gị. Then
ịma na ife na-eme afa ka nna akpọpụta just na anara m akọwara ihe n'isi. Yes, Father. Nke ọzọzi bụ ka m gbadazie ọjị in relationship to culture, tradition, custom and religion. Na-achọ izukọrọ kịta etu ọjị si wee bata n'ife na ndụ niile mkpọrọ afa. Culture. Gịnị bụ culture? Ọ ajụjụ ị ga-ajụgodi onwe gị. Ka ntinye n'oyibo wee kọwaa anya. Culture is the interface between humans and the environment, the symbiotic changes that occur over a time, and the meaning that evolve. Now, kedu ife a na-akọwa? Ịbịa na ife ịghọta culture bụ ọdịnala. Chetekwe afịa n'Igbo bụ ọdịnala. Father, nwere ike ikwugharị ịsụgharị bekee gị ahụ ọzọ ka anyị nwee ike idetu ya. The interface between human and the environment. Yes. Then the symbiotic changes that occur over a time and the meanings that evolve. Okay. Okay. So, ife na-ezukọrọ na ya bụ ọdịnala ọbụrụ ife mmadụ wetara debe. Ọ ife mmadụ kwudoro ekwudo. Ije na ebe anwa anyị furu onwe anyị n'ọfịa nụnwa anyị bịa bili n'ime nya bụ ọ bụrụ anyị debele nya bụ ọfịa ọ bụrụ anyị debele osisi dị na ya ma ụdị afịfịa na-efu ebe anwa. Mmadụ nwee njekọrịta na ana a na-enwe mgbanwe. Mmadụ na-agbanwe ya bụ ana mgbe o jeje kọrịa ọlụ, mgbe o jeje tiwe ụzọ, mgbe o jeje sụrụ ana ebe anwa mmadụ ebidogo ịgbanwe ana anwa ọ banyere na ya. Mana mmadụ uche ya adị adọ na ya na ya bụ ana ọ na-agbanwekwa ezi ya bụ mmadụ. Maka na ụdị mmiri dị na ana anwa na-eweta ụdị onu gị nwa ji wele ekwu okwu. Ụdị mmiri na-aṅụ na-egosi ụdị onu ga-adị ma ọ bụrụ na ị na-ekwu okwu. Ọ ga-afịa unu arụ mana ka mma alịghị atụ. Ifrọ ndị bi n'ebe dịka mba mmiri ana nke fa ọ dị iche ezigbote iche na ndị bụ n'ezigbo enu ana. Exactly. Ndị anwa bụ n'ezigbo enu ana ka m were ofu mkpụrụ ife wee maalịghị atụ. Ife dịka ịgụ egwu. Ndị niile nọ n'akụkụ mba mmiri asọ mmiri fe na-alọ alọ. Fa na-ekwu okwu fa na-ede ede. Maka gịnị? Fa ji azụ ndụ. Fa na-eri nne mmanụ ya bụ azụ na-emezi arụ mmadụ. Ịfụ ndụ mba mmiri arụfa ga na-akwọ mọlọmọlọ. Ọ bụrụ na fa ebido ịgụ egwu fa ga-agụgide egwu bido n'ụtụtụ bido na mgbede ruo n'ụtụtụ onu ama ngụfa. Ọnya mere na ọtụtụ n'ime nọ n'ịgụ egwu ekpiri. Mana ọ bụrụzalị na onye nọ n'elu ana egwu anwa ọ bụ na ịgụ egwu na-agụ ya agụụ o jezie mụọ egwu o jee ka ọ gụọ ọnya bụ egwu. Ịfụ na ọ gụọ egwu awa na abụọ ma ọ bụ ịtọ asọ mmiri ụfụfụ apụtara ya n'ọnụ. Nwantịntị oge onu agụ ọnya. Ọ gara agụnwu egwu bido na mgbede ruo n'ụtụtụ onu ga-agụ ya. Maka gịnị? Na asọ mmiri ndị enu ana ọdụ mfe ọdụ light ọdụrọ tik nke ndụ mba mmiri na-adụ tik. Ifugo ife ana mere mmadụ na ebe ahụ ibi nwere ife ọ na-eme gị n'arụ. O nwere ụdị arụrụ na-ataghị n'ebe ahụ ị nọ. O nweghị ụdị arụrụ na-ata ndị nke ọzọ na-adịra na nke ndụ nke a. Ife niile anwa bụ mgbanwe. Ị na-agbanwe ana na-agbanwe ngị nwa. Enwetezie ife ọfụ sitezili na mgbanwe anwa wee pụta. Ka oge na-aga ife ọfụ esi n'ime na-apụta. Ijikọ ana na ife ọfụ n'oge mmadụ
ji wee nọrọ ofu ebe ọnya bụ cultural identity. Ya bụ na ọ bụrụ mmadụ mebele culture, mmadụ ya nọkọtara chebe echiche ije mee culture, ọ ife ji aka ya wee pụtala onwe ya n'etiti mmadụ na ebe mmadụ fụrụ onwe ya. Ịbịa n'ime mmadụ ahụ ifu na oke na nwunye abụrụ mmadụ tinyere ya. Ọ ife culture bụ na fụrụ n'ebe ọ nọ, ana environment fụrụ oke na nwunye, ọ bụrụ nyanwa tinyere ya, ọ bụrụ mmadụ tinyere oke na nwunye. Ọ ife merie ka ọ bụrụ culture, ọnatalichi, ọdịnala, ọdịadị, mmadụ wee fụọ onwe ya n'ime. Ọjị Igbo bụ ofu n'ime osisi na-epu na ebe afọ ndị Igbo nọ na ya. Ya bụ na ọjị banyere na ife ọdịnala ndị Igbo, cultural element. Ya bụ ọ bụrụ na iwetazie nye the cultural element, ifu kedu ife ndị Igbo mere ọjị na kedu ife ọjị mere ndị Igbo. Ebu m ụzọ kịta gụpụta ife ọjị na-emere ndị Igbo. Kedu ife ndị Igbo mere ọjị? Ndị Igbo fụlụ ọjị kpọọ ya mkpa, fa nabatara ya, fa na-echekwaba ya echekwaba, fa were etinye n'usoro ndụ, socialization. They recognize it, they preserved it, cultivate it, and then socialize it. Fa tinyere n'usoro ndụ ọgbakọ ndị Igbo, wee sikwa ezi na ya wee tinyezie nye na ife jikolu Igbo na mmụọ na chi anyị na-efe. Ya bụ iwetezi ọjị, ifu na ndị Igbo ghọtala ife ọjị na-alụ n'etiti ndị Igbo, ife ọjị na-alụ n'etiti anyị na ụmụ mmụọ, ife ọjị na-alụ n'etiti anyị na Chukwu kele anyị. Ya bụ ọ gafele ndụ mmadụ, gafezie ana, wee jeje wetezi ife anya afụrụ anya wee tinye n'ime ya. So ife anwa ndị Igbo melie bụ ịdị mkpa ya bụ ọjị dị. Ya bụ eweziga ọjị, Igbo eto aka n'ebe fa nọ. Ya bụ ịdị mkpa, ịgafe enye inweta nke anwa a na-asị kedu etu ọjị si wee bata na tradition. Tradition bụ omenala ma ọ bụ ọdịbendị. N'ime fa abụọ, n'ime tradition, obodo ọbụla bụ ana Igbo enwego ya bụ ọjị Igbo. Ọ dị na dabe anyị, ọdụgo na Igbo niile na-awanya bụ ọjị. Mana isi na obodo ọbụla na-eje na nke ọzọ, ifu na fa nwelu ife dịcha iche na-etu ndị si awa ọjị nke fa, na etu fa si wele ghọta ya. Etu anwa fa si wele awa ọjị nke fa nwa, ọnyanwa bụ omenala nke ndị anwa. O nwere ike ịgbanwe nwa obele n'ebe ndị nke ọzọ nọ. Ọnya mere na ị ga-afụ ebe ndị mmadụ, ọ bụrụ na ị bịa n'Ọka, kedu ife nwatakịrị jegidere wee tinye aka n'afele ọjị ebe okenye nọ na ya. Ịma nwa anwa ịnọkọta ịgọba ọjị ebe onye tọrọ unu nọ. Ọ dị na anaba anyị, ndị be anyị maala ha kwetele ịkpachala aka n'anya mee mmadụ ife mmegbu, wee jeje wele ọjị wee gọpụ onye tọrọ unu, iche aka chere ife ga-ego na ya na-abọghị. Ị ga-ata afụfụ ya. So ije n'obodo ọbụla, o nwere obodo ndị ọzọ na-abụ fa weta okenye agọ ọjị, okenye gọcha anya bụ ọjị, o nwere ike ha onyezie onye ga-eki ya eki, nwata. Onye kpatalụ na ịgọ ọjị na ịwa ọjị ka bụ ọjị ndị Igbo, mana ndị nọ na bebe nwere etufasi wele ghọta na etufasi wee debe nke ndu na bebe. So ị ga-enweta ife dị slight different, mana the substratum, the foundation ịwa ọjị ndị Igbo ka dị ebe ọ dị. Then maka na ndị ọbụla nwere etufasi eme nkewe fe edogie, ọnyanwa bụ omenala.
nyanwa bụ ọdịbendị, oyibo kpọọ ya tradition. Amalugo na nna ka esi eme ofu onye wee pụtazia wee ghara etu ahụ esi eme wee mee nye etu ọzọ, obodo wee dakpue, oge ụfọdụ erie n'iwu ma ọ bụ taa anya afụ maka ife o mere. Ịfụ na ọjị agbadatago na kọstọm iwu ana, ya bụ iwu ana anwa ọjị gbadatalị na ya, ọ na-eji ojikolo onye ọbụla maalụ maka ọjị na ọ bụrụkwa ife sọlụghị n'ime, o nwere ife ọ ga-abịa ime ịba n'afọ na ya. Iwu a na-abata ọjị na iwu a na-ejekogo n'ebe ahụ. Then nke ọzọzi bụ ofufe ndụ, ya bụ religion. Dịka nsi wee kọwaba unu, ọjị bụ ife a na-abụ eweta, ọ bụrụ ọsọ etu esi ga-ata ya ka a ga-eche. Ife na-agbata n'obi karịrị ndị nọ ebe ahụ. Maka uche ndụ nọ ebe ahụ ga-agadi alị na ndụ fa abụrụ anya, maka onwe onye ga-eche na ya amaghị me ndụ a na-etiwu onye. Ana m anụ ya bụ asụsụ n'obodo dị iche iche asịghị na ndụ a na-etiwu oyi. So ndụ na nsụ ndị Igbo ma anọkọcha ọnụ, uche na-agba na mmụọ ma ọ bụ na-ewepụta ọjị. Ka ijidekwe n'aka na ijere je gaba mebie ife ndị mmụọ kwụna ya. Ya bụ ndị mmụọ na ala Igbo metụtale ndị ka nwụrụ anwụ, ndị ichie na ndị gboo, mana ọkachasị n'ime bụ Chukwu Abịama, Chukwu Okike. Ọnya nwa bi nke anwa m gwara n'ukwu ọjị the root, Chukwu Okike, ya bụ onye wetele ya bụ ukwu ọjị. Ọ bụrụ na elute ebe afọ akpọkuo vancha, maka na ọva nwa ka a na-ayọ ka fa gọzie ndị afọ ga-ata nne ọjị na ife eji maka ya were gbakọọ wee wepụta ya bụ ọjị ka fa gọzie nye. Ebe anwa ọjị abago n'ofufe nru, ya bụ religion. Ifugo kịta ka ọjị si wee bụrụ ife metụtele culture, ife metụtele omenala, ya culture ọdịnala, tradition, omenala, ọdịbendị, culture, custom, iwu ana, and then religion, ofufe nru. Ọjị gali n'etiti fancha niile. Na onwere ibe onye Igbo nọnyelu nwanne ya, ọjị na-ekwudoro ebe ahụ, ọ ma ọ bụ na aka ha eluro ya. So ọ bụ na anyị chịkọzie anya efu na ọjị dịka ife osisi anamịtala na ndị Igbo wee were emere ife ọbata na culture. Etu ndụ si wee devie na bebe ọbanye na omenala, ịgafezie nye iwu jidela onye darianị gbasala ọjị ọba na iwu ana. Ịgafezie nye ịkpọku Chukwu na ndị ichie bụzi ofufe ndụ. Ọ bụrụ na enwere ajụjụ na ndị a ka nza anya tupu mbanyezie na presentation. Fada ndewo, biko ebe ọbụla unu na ọwụnụ n'usoro anyị na mbido, unu anụgo ihe fada kwuru, unu kụtụrụ ya aka n'ihi na amamihe dị omimi ka anyị nụrụla ugbu a sitekwa na ebe anyị kwụsịrị na izu abụọ na atọ gara aga ruo ugbu. Unu ga-ahụ na ka o si bido ole anya n'azụ ọkpụ ọkụ n'ọnụ. Biko kụtụrụnụ fada aka. Ọ bụ na inwe ajụjụ tinyere anyị ya ebe a, aga m ahụ ya wee kwupụta ya ka fada wee nụ. Nke a ga-enyere anyị aka ịma na ndị nọ ebe a na-esonye n'ihe anyị na-eme. Ajụjụ gị nwere ike ji ya na bekee, ọ dịghị mkpa na ị ga-ajụrụ ya n'Igbo, ọ na ị gaghị edetenwu ya n'Igbo. Nwanne nwanyị Jaja, ndewo, Chukwu gọzie gị. Thanks for sharing and keep liking the program Usekwu Foods. I see you. Thank you. Nwanne nwanyị Chinenye, ahụrụ m gị. Ndị niile sonyere anyị dịka Reverend Father Adunchezo na-ekwu okwu, ndewo nọ, ana m anabata unu. Ihe a bụ ma ndị nọ na YouTube
ahụrụ m ka ụfọdụ n'ime unu na-abata na-apụ ama m n'ọwụ ikuku netwọk na-enye unu nsogbu n'agbanyeghị anyị nọ ebe a ruo mgbe ike ga-agwụ anyị taa. Fada arụtụla ọtụtụ ihe aka. Ndewonu ndị niile na-emetụrụ anyị aka na akara ịhụnanya ya gaziere unu nke ọma. Jaja ahụrụ m onyinye okooko osisi bụ flawa nke i nyere anyị, ya gaziere gị, daalụkwa. Fine. So aga m aga n'ihu ịrụtụ aka fada na ihe ndị kpọrọ aha wee si ebe ahụ jụọ ajụjụ ka isikwa ebe ahụ were ya gawa n'ihu. Ọ tọrọ m ụtọ ka isi rụtụ ihe gbasara nkọwa omenala, nkọwa okwu a na-akpọ culture, tradition aka, nke bụ dịka na mgbe anyị nọ n'ụlọ akwụkwọ ejile ụzọ niile dị iche iche wee kọwara anyị okwu a bụ culture, wee na-akọwa na ọ bụ mmadụ mere culture, wee na-akọwa na ọ bụ ụzọ ndụ ndị mmadụ. Mana anaghị ekwutecha ya ka isi kọwaa ya ka ị na-ekwu okwu, dịka na nkọwa na-akọwara anyị gbasara okwu a bụ culture sị na ọ bụ ụzọ ndụ ndị mmadụ mere onwe ha. Mana anaghị akọwara anyị culture, nkọwa ya ha anaghị aga n'ihu ịgwa anyị mgbe ndị mmadụ ji mebe ihe ndị a niile. Mana nkọwa gị ugbu ị na-arụtụrụ anyị aka sị na ihe ndị a bụ ihe ndị mmadụ hụrụ n'ala ha wee biri ndụ ha wee nabata ya dịka ọjị dị n'ala Igbo. Ọjị bụ mkpụrụ osisi Chineke kere, ọ bụghị mmadụ kere ya. Mmadụ nwere ike na ọ ya kụrụ ya, ọ ya na mmadụ hụrụ na ọ gbara, mmadụ wee nabata ya. Dịka ndị na-akụ ọjị ebe ha na-akụ ya, ndị Yoruba na ndị ọzọ na-akụ ọjị na-akụ ya ka eji ree wee nweta ego, n'ihi na ọjị ka a na-esi emepụta ụfọdụ ihe ndị ọzọ ndị mmadụ na-eji na-aṅụ maọbụ eri dịka enwere ike iwepụta koko site n'osisi koko. So ọjị na onwe ya kwa nwere ihe ndị ọ na-arụrụ anyị. Mana ndị Igbo eji ọjị naanị kpọrọ ihe n'ihi na ha na-ere. Ha ji kpọrọ ihe karịchasịa n'ọnọdụ ihe ọ pụtara n'omenala Igbo dịka isi kọwaa. Ihe na-enye m obi ụtọ ebe ahụ wee bụrụ na n'agbanyeghị ka esi hụ omenala dịka ihe ndị mmadụ mebere onwe ha, ọ rara ahụ ịkọwasilekwa n'afọ dị otu a ka ndị Igbo nabatara ọjị na ndụ ha, nke na-arụtụ aka sị na ma Chukwu Okike na mmadụ na ndị nna nna so wee tinye aka ime ka omenala ndị mmadụ wee bụrụ usoro ndụ ha, mgbe welata ya ụlọ n'ọnọdụ ihe ndị ọjị na-anọchitere anyị anya dịka ị na-arụtụ aka. Nke mbụ, ịhụnanya. Nke abụọ, mmekọrịta ihe, bonding, ịdị n'otu. Nke atọ, aṅụrị, joy. Nke anọ, generosity and hospitality, ya bụ nnabata mmadụ na imere mmadụ ọgọ. Nke ise, covenant, ọgbụgba ndụ. Nke isii, ikpe nkwụmọtọ, justice, na ezi omume bụ righteousness. Iwe ruo na nke ọjị na-anọchitekwa anya ihe dịkwa iche iche n'obodo niile nke ndị Igbo dị iche iche. N'ụbọchị taa, ajụjụ m wee bụrụ, ọ pụtara na ebe niile a na-eweta ọjị taa n'ala Igbo dị iche iche na a na-ahụ ihe ndị a niile rụtụrụ aka, nke bụ ewetaghala ọjị anyị enwe aṅụrị, ewetaghala ọjị anyị enwe nnabata mmadụ, ewetaghala ọjị enwe ikpe nkwụmọtọ, ka e nwere ebe a na-eweta ọjị mmadụ wee gakwa n'ihu wee na-egosipụta ịkpọ asị, na-egosipụta arụ na mpụ ebe ọjị nọ na ememme maọbụ na ebe a na-eleta mmadụ. Nke a bụ ajụjụ m. Fada, ndewo. Ndewo.
ife ọjị na-enye bụ ya bụ nke anyị magolu kịta m na-ekwupụta. Mana ịmalụ na ọ bụrụ na ife dị mma, mmadụ niile kwekọrịta na ife anwa dị mma, onye alụlụ ana chọọ ime ihe, o were ife anwa dị mma che n'iru ka e wee ghara ịfụ ya, ka ndị mmadụ wee nabata ya. O wezieri eche n'iru ka ndị mmadụ wee nabata ya, ọ lụzi ya ana n'azụ ya. Ya bụ na ọ bụrụ ebe ọ bụla ewetala ọjị maọbụ onye wetara eni ka ọ na-anọchite anya ife ọjị bụ. Ọ bụ ebumnobi onye anwa wepụtara eni bụ ife dị mkpa ka amarị ya amalị. A ga-eweta ọjị gọọnya ma ebe a na-ekpe ikpe ma si afọ n'ikpe nkwụmọtọ. Mụ bụ fada abatago n'ezinụlọ nwoke bụ ife niile dị ọlụ nwanne nwoke nwụrụ anwụ, jụ na ya ma nzụ ụmụ na-esi nwanne ya mụrụ, mana ọ nakọlụfa akụ na ụba moto niile o nwere. Ọ nakọlụ nwaanyị ajadu ife nke na ọ bụ mụnwa fada na-ebuzi nri wee na-ebuje ka ụmụaka anwa wee dị ndụ. M wee kwudofe ebe fa batara ka fa kpee ikpe. N'obodo anwa maala m maka alụmọlụ na befa. M wee bata vakenechee m asị m gọzie ọjị. M wee were ọjị gọzie wee jụọ fa, gịnị ka unu bịala, gịnị ka unu gbakọlụ? Asị m na ọkafa dezie okwu. M wee sịfa na ọjị ngọlụ bụ unu ga-awụ ya awa, mana ọ bụ na o nwere onye nọ n'ebe a gbara izu azụ wee bịa na-abụrụ ife eziokwu nyere ka ọ ga-ekwu n'ebe a na ọ taa ọjị ife dị n'ime alụlụ ana o ji wee bata na-anabịa ejecherie na mụ na-azọlụ unu ọkpa onye amụma ikiri ọkpa m ka unu ga-afụ na ọ bụrụ na unu taa ọjị wee kpejọọ ikpe unu ji maka ya wee bịa ebe a, unu niile atala afụfụ ya. M wee ghalịba jewelu nwaanyị n'ụbọchị Tuesday ọbịa ọfisi m sị m fada na onwe ezikwa onye ta anya bụ ọjị. That was the end of that city. Ifugie maka gịnị mfe abịago wepụta ọjị ka ọ bụrụ na abịa, mana fa akpachago izu ife fa ga-eme. Ikpe nkwụmọtọ adụrụ ya. Mfada wee batazie wee kujuo fa ncha niile. Onye fa wee rapụ nya bụ ọjị fa atarị ata. O mele eme ka nna gwa gị. So na ọ bụrụ ebe ọ bụ na ewepụtara ka ọ nọchiri anya, mana ife dị mkpa bụ na ndụbe anyị mara ife ọ bụ. Nọọ ife anwa ọjị bụ ka onye ọbụla ga-achọba. Ewepụta ọjị maka ife ọjị bụ ewee taa anya etu ọjị anwa si wee bụrụ ọnatalichi ndị Igbo. Ifụ na Igbo ejikọ onwe fa ọnụ. Igbo enwe ịfụnanya n'etiti onwebe maka ife anwa ọka ọjị na-akụzili anyị. Mana ndụ alụlụ ana ji eme mpụ. O nwere ndị ga-etinye ndị nsị n'ọjị na mbọ wee were wa ọjị were nye nwanne fa. Mana ife a na-agwa onye ọbụla bụ na onye mere ife anwa obido ụbọchị anwa obido ụbọchị anwa ebe anwa wee gụba ụbọchị ọnụ maka ọ gara ekwe izu maka ife o ji ọjị wee mee. Ọ bụrụ ife ọjị nọchiri anya ka o ji ọjị wee mee. Ọbịa bụrụ mmadụ ga-eme enye nyanwa bụ onye ratara ya na tụkwasị onwe ya n'isi. Ana ga-ejide ya. Amara mma ma azaga ajụjụ ya. Fada ịzago ya. Ndewo fada. Ana m ahụ ndị na-abata. Chigod, Quintins, you're welcome. Daalụkwanụ, daalụnụ. A na-ekele ndị niile na-esonye anyị dịka unu na-abata dịka Reverend Fada Chetuya Adunchezo na-akpọbata anyị na ihe omimi mmụta dị na ihe gbasara ọjị na ndị Igbo. Nke a bụ otu isiokwu ụmụafọ Igbo niile kwesịrị ịgba mbọ ka ha wee mara karịa ka ha si mara ya, karịchasịa nke sitere n'ọnụ onye ma ihe gbasara ya. Fada anyị na-ekwu okwu ya abụghị dịka m kwuru na mbụ onye chiri echichi nke ụka naanị, o chiri echichi nke ọdịnala nke bụ na
Fada kedu aha otutu gị aha? Azị efe Chukwu. Azị efe Chukwu. Azị efe Chukwu. Ife a na-eme azị. Ife a na-eme azị. Ya dịrị gị na mma, Fada. Prọfesọ Obiajulu Emejulu si m kelee gị. O kwesịrị ịnọ ebe a anyị na ya, mana ọ sị o nwere BOT meeting nke ọ nọ n'ime ya ugbu a. Si m kelee gị. Ndewo, Fada. Ndewo. Aha. Alright, dịka anyị na-aga n'ihu, biko unu emeela ndị na-emetụrụ anyị aka n'igwe. Ugbu a anyị ga-agabazi na isiokwu nke icho, ịgọ, igosi, ịwa. Ha niile ndị a bụ ụzọ niile ndị Igbo na-eji akọwa okwu a na-akpọ presentation of kola nut, nke anyị na-eche. Ọ dịka ebe a ka m na-eche ịmụta ihe niile m chọrọ ịmụta n'ọnụ Fada, n'ihi na ebe a ihe nọ n'ime ya karịrị akarị. Ya bụ na, Fada, gịnị bụ presentation of kola nut? Ama m na ị ga-eji okwu dị iche iche kọwaa ya n'Igbo. Ya nwa m ji jụọ ya na Bekee, gịnị bụ the presentation of kola nut? Ndewo, Fada. Ndewo. Biko kenele m Prof Emejulu. Ọmụ na ya na-abọbalị seminarị ofu oge. Ọfụzi ọmụlicha nwaanyị tigeri ya anya wee pụọ. Ori udozie mụ na Fada. Nwunye ya mara mma. Nwunye mara mma. Ịghọta ndị isi akwụkwọ. Yes. Kenele m ya. Aga m eme ka ọ mara. Ọ dị mma. Yes, Fada. Anyị na-abanye na presentation, breaking and sharing of kola nuts. Idewe ọjị n'ala Igbo, ị ga-akwụ ya nsụ ọjị, izuko ọjị. Ife na-eweta ya bụ nke asụsụ ọbụla na-abụ ụdị ndụ gbakọbala ọnụ a na-awalanya bụ ọjị, ndị ga-ata ọjị anwa. Ọ bụrụ na ịbịa, onye na-eweta ọjị bụ onye abịalịbie ma ọ bụ ndị abịalịbefa. Nwaanyị ma ọ bụ odibo ma ọ bụ onye enyemaka ma onye oje ozi nwere ike ije sachaa ọjị, bupụta ya, mana fadịrọ na ịwa ọjị. Ọ bụrụ mmegbu. Ọ etu esi wee debi ya na bido na mbụ. Emeche mgbe anyị ga-ekwu ife gbasara ife omimi, ife zobele ezo, ife ndị Igbo na-ezo ezo n'etiti onwebe. Ọ ebe anwa ka ọnọdụ anwa ga-esi ga-apụta ịkọwa ife kpatala anara nwaanyị ma ọ bụ nwata ma ọ bụ onye arụ na-ezuchere oke agara abata n'ife gbasara awamọjị ma ọ bụ onye ọbịa. Ya na ndụ na-eweta ọjị bụ ndụ na-anabata ndụ nke ọzọ, ndị onye abịalịbie ma ọ bụ ndị abịalịbefa. Kedu ife bụ nsụ ọjị? Nsụ ọjị bụ mgbe ilutel ọbụna ndị mmadụ rili nne bụ ndụ afọ ị na-achọ ibutele ya bụ ọjị, na ọ bụrụ ọzọ ife ọ ga-abịa iweta iwenye enu na ị ga-edebe n'enu oche be gị wee zukọ ndị mmadụ na ibutele ọkwa ọjị maka na abịala. Kedu ife bụ izuko ọjị? Ya na ya na-abọghị maka na onye nwere onye ịbịalịbie ọnyanwa bụ onye na-ewepụta ya. Then ọ bụzialụ na agọrị ya, onye ọ dịịlị bụkwa ọ nachighekwe na ọdịbe ndị afọ anyị kwuru maka ya. Onye ọ dịịlị, ọdịbe ndị na-ekwu onye ọ dịịlị. Ọjị nwere onye nwunye, iwe ya awa nwere onye nwunye. Ọ bụrụ onye ọbụla aka lụrụ n'afele na-awa ọjị. Then ife ọzọ dịzi na ya bụ ọ bụrụ na elute na nzukọ ya bụ ọjị na ya bụ nsụ ọjị presentation,
iweli ezuko ndị mmadụ nke a bụ mbụ onye ọ dịlị ga-eme ya. Ịdọtụ onye n'ana ịwakwa ọjị anwa aghọrọ ife ọzọ site n'obodo ndụ nke na-eme eni maka na onye abịa bie nwere ike ibute nya bụ ọjị. Ọ bụrụ n'Ọka, ọ bụrụ na onye tọlụghụnụ nọ n'ebe afọ gụva abịalụ bie ga-ebute nya bụ ọjị dọwa, mana ọ bụkwaghị ga-awụ ya. A ga-ebunye onye anwa tọchalịnị ya bụ na onye zukọrọ ọjị bụ onye abịalụ bie, mana ọjị nwere ike ma ya bụ na onye anwa zukọriene ga-awụ ya. Ọ bụrụ onye tọchalịnị nọ n'ebe anwa. Then ịbatazịa na iwe ọjị, ndị mmadụ ndị be anyị dịka ana m agbazi okwu nje ebe a, o nwere obodo ọ ga-abịa iluo ọbụla onye tọchalịnị ga-awanya bụ ọjị. Ọ gọcha anya ọwa anya ọbụla ya bụ na osogolu na ọfọ, mana o nwere ibe ọ ga-abịa iluo ọ gọcha anya onye nwata anwa bụ na-njezi ka oje ozi odibo onye na-agba ụkọ o wee nwee ike ka enye onye ọbụla. Ma nke mma agbata ụkwụ na ya bụ ọ bụrụ na-elute n'ebe anwa adọrala ya bụ ọjị. Nke izizi, onye ọ bụrụ na awago ya bụ ọjị, mmadụ onye tọchalịnị wee mechie wee bata, onye anwa tọchalịnị ama nta ọjị anwa ọdụdụ walụ ọma nta ya. A nwere ike ije chọrọ ya ọjị mana ọma nta nke ọdụdụ walụ. Na onye anwa batalịnị nwere ike ịnọ n'izu anwa mana ọjị anwa ka ọ gara ewe maka na ọ tọrọ ndị niile nọ n'ebe anwa mgbe a wara ya. Nsọpụrụ dozene bụ na enwere ike jee weta ọjị tie n'afele wejele nyanwa, mana ewejerie nya bụ ọjị ọma ngọzi ya agọ maka na agọgọ ọjị wee piwe nya bụ nzukọ eji maka ya wee nọlụ. So na ihe ọ ga-emezi bụ nke ahụ enyere ya, o nwere ike okene ndụ wetele nya bụ ọjị na ọ ga-adụla unu na mma. Ọfọ sogoro ibie le ịma na ọ na-agọzi ọjị, ọ na-agọzi, ọ na-edo ọfọ na nke anwa awabugolo awa, ọ nara aga ọjị ọfụ. Enwere ebe njeli anọlụ n'ọgbakọ a na-eme ife a na-asị convention, obodo gbakọrọ ebe anwa ewee nnọcha wee fife nya bụ ọgbọ site n'ịwa ọjị. Awalide ọjị wacha ewee bido mmemme. Anọzi emetego mmemme aka, ndụ echichi wee bata, ndụ chila ọzọ. Ndị echichi anwa batalịnị bụ ọjị wee bata, ewee bute nya bụ ọjị wee sị na nke a bụ ọjị ndụ ọzọ ka ewezielie ka a gọzie anya ka a taa. Nne okenye anwa gọlụ nke mbụ nyanwa bụ onye tọchalịnị, nne ya anya o wee jee buru ọjị anwa ka ya gọọ ọnya. Ebe anwa okwezi m odidi wee kpọọ fasiwa bikonu. Ọ bụrụ na onye enunwa bụ onye gọrọ ọjị eji wee fiwe ọgbọ maka na ndị ọzọ wetele ọjị ka iji wee gaa gọkwa ọzọ. Gịnị mere nke ịgọbulu agọ? Otu niile anwa ife niile akpala akpa anago n'iyi maka na ivoidigo imebigo nke anwa ịgọrọ agọ. Anara agọ ọjị ugboro na-abọ ma ọ bụ ebe na-efiwe ọgbọ na kịta na oge ebidogo nke a ga-asị ka anyị kpee na ekpele, ị gara agụ ya ugboro ịbụa. Too ka emechara kafa jụrụ m kedu ikwe n'ife aka eme ọjị ndụ ọzọ, nsị a unu ga-anabata ọjị ndụ ọzọ kene ndụ ọzọ. Ebe ọ bụ na ife kịta bụ mgbede, anyị ka nwere nzukọ aka ga-eme echi. Akọwaziala onye ọbụla ma ndụ ọzọ na ọjị ndụ ọzọ ka a ga-eji ga-ebido nke ụtụtụ echi. Oyibo olulu dị ife anwa ebutezi ọjị ndụ ọzọ anwa n'ụtụtụ echie agọ ọnya o welie wee mezie ife chọrọ ime
mana ọ bụrụ agọcha ebido n'isi wee gọwesịwa adị agọ ọjị ugboro na-abọ n'ofu afọ okwu odogoghị anya. Yes, Father. Okay. Ọ bụrụ na elutekwe n'ebe a dọrọ ọjị, ọ bụrụ na o nwere okenye kachanị mana ọ kago nkarị nne ife dịka onye tọchalị na ọnụkụbere n'obodo, o nwere ike ma aka adọzina ya ma ọ bụ ma uche ya akụzi n'ọnụ ịwanya bụ ọjị. O nwere onye na-esotiene nọ ebe anwa, onye anwa na-esotiene ga-awa ọjị n'afa nke nọ ndụ ọrịanị. Ọma nwanya bụ ọjị n'afa nyanwa na onwe ya. Ya bụ ọ na-awala onye nke nọ ndụ ọjị kama na ọ gara eji nwa onye nke ahụ ama mmenwuzi ife dị na ya maka echichi ya agbago ọsọ aka ya agara anyawa nwuzi ọjị. Ya bụ onye nke ga-awazini adị awụ ya na onye atọchala mana ọ na-awala onye tọchalị na ọjị. Ọ nsọpụrụ onye na ya na-abọdụ ka i wee nwere onwe gị maka ị gara awa ọjị wakpo onye tọlụgụnụ. Then ikesa ọjị, ọ bụrụ na abata n'ikesa ọjị, ọ bụrụ na ọ na-ezinụlọ a na-abụ ebupụta ọjị awa anya onye anọ na bie ma ọ bụ onye tọchanị awa anya ọjị ezinụlọ ka ọ bụ ekesa anya onye ọbụla aka lụrụ oweli. Mana nke ọzọ bụ na ọ bụziele na ikesa ọjị anwa, ọ bụrụ na ọjị anwa bụ n'otu ka eji wee butie, o nwere ife obodo anwa na-eme ma ọ bụ omenala dị n'ana ife dịka ịnụ nwaanyị nke ịnwale na ndị ọnụkụ nke a ma ọ bụ obodo nke a na-abịa, o nwere ndị nọ n'okpuru ibe fara isi nranya wee bịazịa ka abịa nụọ nwaanyị abịazi ịbịa nụ nwaanyị. Then ndị ga-ekenye nwaanyị ndị mụtala nke ada abịala na befa fanwa bụ ndị ga-ebute ọjị. Mana ndị nke afọ bịakwalene ga-enwe ọkwa a ga-adọbalụwa ọjị na ya bụ ịdọ ọjị adọ. Anara ezukofe ọjị ezuko maka fa zuru oke na onwefa wee bịa. So ị ga-awụnye ọjị n'afele i wee jee dọọ onye ebe afọ. Mana ndị nke nụnwa nwe nwa nke nwaanyị bịa bụ na onye a na-eri oriri ya mfanwa ga-agọ dị ọjị agọcha. Ndị nke ọzọ ọnụnwa ga-enwekwa ike ikwu okwu ma fachọọ fagọkwa ọjị atụkọ ọnya maka na ndị na-aba nwere ịra ọnụkụ nka vileji nka na vileji nka fa abụọ ịra obodo nka na obodo nka fa abụọ ịra. Ya bụ na ọ bụrụ na ilute na setin ndụ ra isi nre anya bịa nnọkọ o etu esi edebe ọjị dị ife anwa. Ọ bụrụ na obodo na-eri olili ọ bụ na fanọlụ na village by village kindred by kindred famala onwefa na ife anyị na-akpọ ọnụkụ. So ọ bụrụ na fanọcha etu anwa ọnụkụ ọbụla ga-enwe ife onu na-akpọ tebụl a ga-adọ ọjị n'ọnụkụ ọbụla. Ọ bụrụ na ndị anwa nwere ofu omenala jikọlufa ncha niile ọnụ, onye afọ ọ dịele na omenala fa nweziri ike gọọ ọjị maka fa ncha niile. Fa gọọ ọjị maka fa ncha niile, ndị ọzọ awazi ọjị nke fa awa. Agara aga ọjị ugboro abụọ ma ọ bụrụ na fa bụ ndị si from one lineage. O nwere obodo na-abọ ma ọ bụ ọnụkụ ga-aba afụta fa mali na fa ncha niile bụ ofu onye mụrụba. And fa na-eme ife na-emekwa ife ka ndị ofu onye mụrụ, ofu onye ga-awa ọjị fa ncha niile. Then ọ bụrụ na kedu nke nna-achọ ịgbarapụ ebe a kịta ịmara nderi ede na fa ncha niile nna kọtụzi akọtụ ka m wee nweta
ifedila okay ka nrapụta ya nke anwa mgbe mmadụ ga-ajụ ajụjụ ife ọfụ apụta m n'isi mana ka m kọwazịa nke a mgbe afọ ebutela ọjị ndị anwa butela ọjị na nnukwu ọkwa ọjị na ezinụlọ ya n'obi ọkwa ọjị ka eji ama ibe bụ isi obi ọ ga-adị na onye anwa nwe obi ọkwa ọjị na-adụ ebe ọ ga-abụ ọgbatie aka eluo na ya uwelie ọnya na onye batala abata nne anya fụ ebe anya bụ ọkwa ọjị dị ọsọọla ebe anwa maka na onye nwe obi na-anọ ebe ahụ ị gara anọchi ya bụ na ọkwa ọjị na-akọwa ebe isi obi dị na ọ bụrụ na onye anwa gbatie aka bupụtie o wee debele ya ọjị ọ bụgodị na ndị mmadụ riri nne n'ebe ahụ eweta ọjị nke a metụtakwala ebe a na-asụ ọjị n'ọra ya bụ na ebe ndị mmadụ riri nne ọjị anara agwụcha na ya bụ ọkwa ọjị a na-ewepụ ọjị n'akụkụ nke dịele ya bụ ọkwa ọjị onye Igbo maala Igbo mma ọ bụrụ na ọjị agwụcha n'ọkwa ọjị unu ebugharịgo obi efuona ọjị ga-afọlili na ya bụ ọkwa ọjị ọ bụrụ na ndị mmadụ rizili nne nke na amarazi ife a ga-eme onye ahụ ọ dịle anọ na bie bụ onye nwere ike irelease that condition ọ sị ngwasị wekwuolunu nke a aida na o ji aka ya wụ ya ma ọ na o wekwuolie tie n'ife si ngwasị wekwuolu nke a ịma na o release gonya bụ ọfọ ife ọ pụtara bụ na ndị anọ na ndị ununwa anara apụ oje gochie nye bịa debekwie na ebe ọ dị ọjị adịghị akọ na obi na n'ọkwa ọjị dị n'obi ọjị anara akọ na ya akọlụ m unu the other time etu nsi wee jee agbamakwụkwọ ekeche onye na-ekekwa ọjị bụ onye ọzọ ka ọ bụ nke mbụ onye ọzọ anyị tosiri ịgba odibo ọjị nne ndị bịala obodo oyibo anya okpulokpu mmemme n'isi wee na-eke ọjị ebe ndị ụmụ okorobịa nọ o wee kpọọ ndị mmadụ anyị wee batacha ọkwa m akọgolu unu ya yes father o mechie nke fọlụ n'afele o werie tie n'akpa si na nyanwa na ya chikwula echichi ya o werie tie n'akpa e wee chọwa onye ga-awa ọjị achọta okenye ga-awa ọjị enye microphone o chezo onwe o wee bido gọwa ọjị again I had to stop them m wee jụọ fasiva nwoke na-agọ ọjị kedu ọjị na-agọ maka na ọnyanwa amarozi na anyị ejiri ọjị n'aka o jiri mkpụrụ ọjị n'aka wele na-aga ọjị enyerie data ọjị okunyitezie bịa gọwa ọjị nwezia na ị na-agọ ọnụ efu ndị mmụọ ga-esokwe gị ga-atị ya kedu ọjị ji n'aka a sị na ọkwa eziokwu MC bụ ọzọ wee tie aka na akpa ya wee wepụta ọjị wee welinye ọgọwakwa mgbachizie nye nkịtị ka ọ ghara ịbụ ịkpa aghala maka na okenye tọchala nọ ebe afọ ga-awa ọjị kwụọ ọtọ maka na ọ fụrụ maikrofonu ọkwụla ọtọ jide maikrofonu na nke weli nke a maka ọ na-enwe aṅụrị ọ marazi na ọ tosiri ịnọ ana n'oche wele gọọ ọjị ị gara akwụ ọtọ wee gwa ndị mmụọ okwu na fa karịrị ị ga-anọ ana n'oche wee doo onye mana kafa mesiri nke anwa mgbachikwa nkịtị ife ọzọ emewu na ọgọcha site n'afa Kristi onye nwe anyị ekwe ya amen maka na fada akpagbugo aghala ewee jezie wee kewe salad elibe ibe wee kpọọ MC ọkwa isi nọọ Igbo ka a ga-eme kedu isi ife ọ bụ ọjị unu gọrọ ndị mmụọ ga-ata maka na agọchala ọjị chezuo iwe ọjị awara ọjị anwa awa wee welu microphone wee si biko no ndị enyela ọjị ngwa onye ọbụla wabazi anya ifugo mgbe anwa ka ọ bịakwutezili m wee yọọ m mgbaghalụ
na ya mara na Akadiana nọ ebe a na ya mara ọ ka ji ekwu okwu until no the man anwụgo kịta ọ iji wee maa atụ ife m na-ekwu iwepụ ọjị ọgwụcha n'afele nke ọzọ o welitie n'akpa ejezie weta okenye ga-aga ọjị anyị jiri ọjị n'aka kedu ife m na-afụlụ ndị Igbo na n'obodo oyibo so ọ ịma atụ n'akụkụ nke anwa so anyị afụgo kịta ọjị adị akọ n'obi ife ọbụla nọchila anya obi unu ekwezine ka ọjị kọna ya ebupụta ọjị n'igwe esepụ ọjị a na-akpụ ọjị nsepụ isepụ ya ịtọgbụ ya ọnyanwa na-anọchite anya obi ma ọ bụrụ na anọrọ n'obi wee mee iwe okay then amara m onwere onye nwere ajụjụ Fara enwe okay ihe kọrọ anyị ugbu a tọgbuola onwe ya eziokwu okay n'ihi na ana m echeta na otu n'ime ihe mere anyị ji na-enwe mkparịta ụka na ihe ọmụmụ a bụ ihe gbasara ihe ọjị na-ahụ na ala bekee obodo Igbo ọ bụ ihe na-agba anya mmiri otu n'ime ihe mere mana o nwere ihe ọzọ dị mkpa ịrụtụrụ aka Yemi Aladesoba ndewo, you're welcome unfiltered. I welcome all of you that joined us while Reverend Father Aduncheza was speaking. Ihe a bụ ihe mmemme na ihe ọmụmụ nke omenala Igbo nke gbasara ọjị. So we are here live. We'll be here for at least 1 hour discussing Ọjị Ndi Igbo and the significance. So Father nwe ebe ịrụtụrụ aka nke tọgbukwara m n'ụtọ ihe gbasara ọjị akọ n'obi. Echetara m dịka anyị na-eto n'agbanyeghị na nna m bụ onye ụka, ịma ihe m na-akọ ugbu a bụ ihe anyị na-ahụ n'ọnọdụ ka esi ewezuga ụka na omenala. So n'ụwa ọlọrọ ọhụrụ nke anyị. So nna m bụ onye ụka, nne m anyị niile bụ ndị toro dịka ndị na-aga ụka. Na m wee bụ onye na-aga ụka nke Pentecostal nke ịmara na ọ bụrụ na ị nwere itoro dịka onye na-aga ụka nke Pentecostal, ị ga-ama na ọtụtụ ihe gbasara omenala ruokwa na ihe gbasara ọjị anyị anaghị emetụ ya aka ọwụ ihe ndị ụwa. Mana echetara m na ọtụtụ mgbe a na-atụ anya ndị ọbịa n'ụlọ anyị. Nne m ga-asị, nna m nwekwara ọjị nọ n'ụlọ gị ga-eche. Ọ na nna m sị mba, ọ sị ọkwa ịma na ọjị anaghị akọ n'ụlọ dimkpa. Mana ana m ahụta ka ugbu a m torola na-akpọrọ uche na-alaghachi azụ na-ahụ ka nna m na-eji enwe ihe nramahụ, like struggling to blend between the ihe omenala ọjị nke bụ na dimkpa na-agbanyeghị na ichiri echichi ha echi na ị na-enwe ọbịa na ị ga-eche ha ọjị. Nne m onye anya ruru ala wee na-asị kwe mana nwoke anaghị anọ ọjị akọ n'ụlọ ya. Nke a bụ onye na-echi ya echichi o wee na-arụtụzi aka n'obi nke bụ na ana m echetakwa na-ahụ mgbe anyị nwere ike ịga eleta otu okenye maọbụ onye chiri echichi na ị ga-ahụ na nga ọ na n'oche ya n'akụkụ ya ọkwa ọjị na ọtụtụ mgbe ọ naghị akpọ oku ka e wetara ya ọjị. Ọjị ahụ na-anọ n'akụkụ ya nke bụ ọ na-abịa o buru ya aga onye ga-ewegara eche ya ndị mmadụ n'ihu. Nke bụ na ọjị wụ akụkụ obibi ndụ dimkpa maọbụ nwoke ọbụla nọ dịka nwa afọ Igbo, nke dị iche na oge a na-eme mmemme dịka alụmdi na ihe niile ndị a nke a ga-asị oke ụmụ nwaanyị weta ọjị, a na-emezi ya n'ọnọdụ mmemme. Mana ihe na-agbagwojuzi m anya bụ ihe na-ewute m karịa bụ
amaghị m ezinụlọ ole taa bụ ezinụlọ ndị nna ha nọ ndụ bụrụ dimkpa nwoke ka na-ahụta omenala ọjị a dịka ihe dị omimi n'ọnọdụ na nwoke ọjị anaghị akọ n'ụlọ ya. Karịchasị anaghị m ekwuzi ndị nọ n'obodo oyibo ugbu a, na-ekwu ndị nọ n'ụlọ. Ọ na-adị m ka ọ dịkwa ka ihe a wụ otu n'ime ihe meziri ka ụmụazị Igbo a na-azụlite enweghị, ọtụtụ n'ime ha amaghị nke ha riri n'ihe gbasara omenala ọjị. N'ihi na mụnwa toro dịka onye ụka hụrụ na nne m na-echetara nna m ọtụtụ mgbe n'ọkwa ịma na ọjị anaghị akọ ruo na ọ bụrụ na dimkpa dị na papa m anaghị ata ọjị, ya bụ na ọ gaa ememme ebe ọzọ maọbụ gaa leta mmadụ eme ya ọjị maọbụ ekoo ya ọjị ka anyị na-esi ekwu ya, ọ na-eji ọjị aha lọta. Ama m na ị ga-arọtụtụ aka ụfọdụ ihe ndị dị otu a dịka onwe ọjị a na-akpọ, ndị ụlọ anyị na-akpọ ya alado akata. That is when you reach home you tell that e nyere gị ọjị. Good. So papa m na-ewetakarị ọjị a na-akpọ alado akata. Ya bụ na agara m na n'ụlọ onye dị otu a enyere m ọjị lekwa ya. Ọtụtụ mgbe ọ na-ewelata ọjị ahụ ụlọ, anaghị ata ya ata, ọ na-edosazikwa ya iji nye aka nyekwa onye ọzọ mee ọjị ọzọ. So achọrọ m ka ịrụtụ aka na ihe gbasara omenala a ruo na ndị nna nke ọlọrọ ọhụrụ ugbu a. Mmadụ ole na-eso, mmadụ ole, dimkpa ole nọ n'ụlọ ha na-echeta na ọjị anaghị akọ n'obi n'ụbọchị taa? Queen Beauty, you're welcome. I see you. Ebe anwa ka ife nọ wee mebie. O bidolu na mgbe ndị Igbo nụrụ agha, mgbe a gbara ọsọ, achị ọsọ agha nwa nata, ife mebili n'ala Igbo. Ife mebili n'ala Igbo ọdụchatara, anyị asibere na ya pụta luo tata. Agha napụrụ anyị ife anyị ji bụrụ Igbo. N'oge agha, agụụ melu nwoke dimkpa mmadụ ga-anọ ebe 70 or 80 years. O jee na-ezulu, ọ na-egbu igbe wee jee na-alacha ite ofe nwaanyị. Agụụ. Ife mpụ mele na agha, anyị buye wee nata. Ọ na-ekwuzi nke anwa meleni, anyị banyere na mgbanwe. Ndị niile bụ okenye kịta, ndị niile bụ okenye kịta, abido m na be anyị. Etu ndị ka bụrụ nwata, afụrụ m ndị bụzi okenye na be anyị kịta, afụrụ m fa na okolobịa ha. Ndị bụ okenye mgbe anwa o nwerezi ofu onye n'ime ha nọ ndụ taa. Ya bụ enwego agbọlọ mgbanwe na ndị bụzi okenye ine anya n'imefe, ọ bụrụ ndị si ije wee nata, ndị lụrụ ọrụ oyibo, ụfọdụ ụkwanị ndị polisi na ndị kọstọm na ndị ọzọ. Ifuga etufasi wee nọ n'ọfịs nke kazia nka nata, obulu faịlụ ahụ o ji lụọ ọrụ nakwute obodo fa. Elutezie ife a na-emebu eme n'obodo. Nke mbụ odorofe anya. Ndị nke pụtazile n'isi na nha bụ ndị na-afụrụ ije chacha na anyị ga-emebezi enye ka anyị mee. Ọ bụziala ị na-ene onye anwa anya, o jeje yie akwa, bulu nzu baa n'anya, were aka ya n'onu, ichezi enye, ọ bụrụ ya bụ omenala. Mana iwetezie ife omenala wee nye ma anyị akpọnwụnye ya afa. O nwere oge m na-akọwa ife gbasara alụsị be anyị. Nkọwacha ofu onye sobe m n'azụ. O wee bịa jụọ m, fada keke ka o si bụrụ fada na-akọwazi ibe nụnwari nne. Nsị ya, abụ m onye Ọka tulupu nchie fada. Mgbe ndụ na nwata akpalụ m ụkpa ndị okenye, mgbe gụwalụfa ndụ m na fa jekọrọ. Ụmụ fa mụtalụ amarọ ife mụnwa maala. Maka na mụ jekwuolu ndụ mụrụ ha
nke na emecheli jekwulu nna m ka a jụọ onye kedu ebe o si enweta ire ebe ka nwata si ekwu ire. Nna m wee sị ndị obodo be anyị na etu unu si anụ ya ka nyanwa si anụ ya. Ya bụ na ịbịa na ife mmebi anwa, ọ bụrụ na o nwere ele a ga-esi ga-eme wee kụzire mpụ do na ife abụ aghọtaghị. Ilezi anya ụmụaka lute ifụrụ ka nwatakịrị na-aga ọfọ, o were ifeda o jee na ịntanetị, o were ọjị ọ na-aga ọfọ. Nne enye anya like this nsi ya kedu ebe anyị na-eje biko. Nwa m onye ka ị na-agọla ọfọ? Ọ ndị mgbe ochie, ọ ndị tọlụgụnụ ka ọ bụ ihe mmadụ alụkwuwe okwu iche na ọnya nwa bụ ịga ọfọ. No, it is not. So na chenji enwegolu mgbanwe batagolunu mmele ka ndụ anyị kpọrọ ndị okenye tata fa nwere nya bụ nghọta. Nghọta nwa ka ọ ga-abụ ọ bụrụ na kwuwie obido na-agbata onye ọbụla n'uche, anyị ewegharịba azụ na ya. Ekwenye m na ekwu onye ọbụla mụta ya, anyị anachighị azụ na ya. Ịmakwu na a na-alụzi ụlọ kịta alụcha ụlọ a na-achọ obu achọ. Ịghọtago? Na mgbe anwa obu bụ ife a na-alụpụta ebe dibu ụlọ ga-anọ wee chelu ngwurie maka ndị ori. Ọnya bụ na ọma nlara ụla, ọnya bụ na ọ ga-edebe mkpa anwụrụ ọ na-akụcha ka o wee gosi na ya larịrọkwa ụla maka ndị ori. So kịta emezigo ife niile, alụzi ụlọ anara echeta obi. Mana ife tọrọ ụtọ na ya bụ obi abụrọkwanụ strọkchọ, ọ bụrụ ụlọ alụrụ bịa bụ obi. Obi bụ mmadụ. Obi bụ mmadụ, ya bụ ịtụgharị anya ọ bụrụ onye oluolu. Onye akwa oluolu na-abụ ọnatalichi. Ya bụ obi nke anyị na-enwerezi kịta strọkchọ nke a na-abụ alụcha ụlọ alụpụta ya na ifeda. Nwere ndị ka na-alụ ya mana ọ na-azị ewu nnekwu owu. Mma ọ ga-asọ m na ndị mmadụ bido na-alụ ya ka e wee nwee ike na-elotele ndị ọzọ etu mgbe gboo si wee dị. Ọ dị mma, mana obi abụrụ that building. Obi bụ mmadụ n'onwe ya, onye oluolu dịka ọkpala. Ọ bụrụ na ebisie papa m fa ọkpala nna m bụ ya bụ obi dị na mmadụ, maka na ọnyanwa ga-anọchi anya nna m n'ebe anwa nna m biri. Ọnya kpata na ọnyanwa ga-anọ n'ebe anwa enili nna m. Ya bụ na obi wu n'isi mmadụ ka ọ na-akwụ tupu i wee bịa ka jezie n'ụlọ. Ọ bụrụ na anyị a na-ekwu okwu ya bụ ụlọ kịta, anyị elote ọ bụrụ jos ụlọ na ọ bụ onye ọ dịele, onye oluolu. Ọnyanwa bụ obi n'onwe ya. Ekwuchekwe m. Fada ndewo. Yes. Dịka ị na-ekwu, ana m ahụ ndị na-abata, ndị na-emetụrụ anyị aka n'igwe. Unu emeela. Nwanne ya nwaanyị Ọkammụta Nwankwọ, aga m asị na ajụjụ ya bụ ajụjụ ịkwado ihe ị na-akọwa na ihe ị na-ekwu. Ọ sị aka nwekwara ndị bụ ezigbote okenye n'ala Igbo taa, aka nwekwara ndị nwere ike ịsị na ndị a onye a bụ okenye n'ala Igbo na ile anya n'ọtụtụ ihe mebigoro. Aga m asị na ebe ahụ ka anyị ga-agbado ụkwụ gafee na agba nke ikpeazụ nke ihe ọmụmụ na mkparịta ụka nke ụbọchị taa, nke bụ ihe gbasara enwere ndị maalianị maka o tebere aka ife gbanwere. Ndị maalianị ka nọ, mana ndị anwa maalianị ọ bụrụzi ife eji ama ndị mmadụ dị kịta. Ife ejizi ama ndị mmadụ na be anyị kịta bụ onye afọ kpala ego na-eti mkpu na-aga n'ụzọ, ọ na-agha ego a na-esi ya. Na ndị anwa ma omenala ọnụ elu rozifa n'okwu. Ọnya kpatara o ji wee dụ ka ga-asị na fa nọrọ. Ndị ụmụarịa na ọfụma riri nne mana ọnụ elu rozifa n'okwu maka na fa ejiri ife ọnụ ji ekwu. Ụmụaka ndị kpala ego na ụdị feti na-wee kpịa mmelu mkpọtụ wee bata, ndị anwa achụna gava n'akụkụ. Mana ọ bụrụ na ekwuwekwu etu esi were ekwu ka e wee ghọta,
ma ụmụaka kpala ego ma onye ọbụla achọwakwa ndụ anwa ife anwa vidolu n'isire ebidokwe wee wechigheri azụ etu ọ ga-esi wee gaa dị. Ana m akọwa na mgbe anyị ga-ekwu okwu maka mmanwụ na ife ndị ọzọ, ife ga-adụ omimi ka ga-apụtacha n'ife ndị Igbo na-eme na nke ana adụrọzi. Mụnwa chọrọ ka omenala ndị Igbo niile nachigha azụ. Mgbe ị ga-enwe ezigbo nghọta na omenala, mgbe inwe ezigbo nghọta gbasara omenala, ịfụ na ife gbasara ụka emegidere omenala ma omenala emegiderekwa ụka. Fada jide ebe ahụ ka mkpọbata gị na isiokwu ahụ ọfụma, nke ebe na mmadụ nwere ike ịsị ike anyị na-ekwu so anyị na-abanye na agba nke ikpeazụ nke mkparịta ụka nke ụbọchị taa, nke bụ na anyị na Reverend Father Chetuya Adunchezo nọ ebe a kamgbe otu awa na ụma. Anyị nwere ihe dịka nkeji 30 maọbụ karịa anyị ga-anọzi ebe a anyị wee na-akwachi. Unu cheta na ihe ọmụmụ a na mkparịta ụka ndị na-ewetara ya bụ ndị Omenka app. Anyị hiwere Omenka app maka ụdị ihe dị otu a, ime ka ụmụ Igbo laghachite n'ọmụmụ na mmata na amamihe dị na Igbo sitekwa n'asụsụ ruo n'omenala, nke anyị kpọrọ Igbo Literacy Project. Unu ahụla ebe mkparịta ụka taa na-eduba anyị, nke Fada na-arụtụrụ anyị aka na ọtụtụ ihe mebiri site kamgbe alụrụ agha, nke na kamgbe agha lụchara enwee mgbanwe dị iche, mana anyị anọghị mgbe alụrụ agha. Anyị na-ahụzikwa ụwa Igbo ugbu a na-ele anya site na mgbe anyị na-eto ruo ugbu a, ọtụtụ ihe emebikwuole karịa. Dịka m rụtụrụ aka ihe mụnwa hụrụ ka m na-eto n'ezinụlọ nke anyị, ọtụtụ n'ime ha adịghịzi otu ahụ ugbu a ihe a na-elezi anya bụ ndị na-ebute ike, ọhanwawozi ndị ọnụ na-erute n'okwu. Ya bụ na ndị maara omenala nwere ike ịkọwa omenala, kụzikwa ya, awụzi ndị ọnụ na-erute n'okwu. Tupu ma aga n'ihu inye Fada ohere ka ọ kọwaa ihe ndị fọrọnụ, biko inwe ajụjụ tinye ya ebe a. Mana chetakwanụ na dịka m na-akọwara ndị mmadụ mụ na ha na-ekwukarị okwu mgbe ọbụla, si na ọtụtụ ihe niile gbasara ihe anyị na-agụta n'akwụkwọ nsọ bụ ihe gbasara omenala ndị dịka ndị si bie ndụ, ha na Chukwu ha si mekọrịta ihe, bụ ndị anyị na-akpọ ụmụ Israel. Unu ga-echeta na ọtụtụ iwu Chineke enyere si ọ bụghị iwu 10 nke enyere nke metụtara obibi ndụ anyị niile. Iwu niile enyere Moses nke edere ede, ordinances na ihe ndị ahụ bụ ụzọ Chukwu ha ji chọọ ka ha bie ndụ. Ewee dere ha ya n'okwute si dee ihe ndị a, kwe ka ụmụ gị mụọ ya, kụziere ụmụ ha wee na-aga n'ihu. So ihe gbasara idobe omenala obibi ndụ ndị ụmụ Israel dịrị Chineke mkpa, o ji na-arụtụrụ ha aka mgbe ọbụla. Na agba nke abụọ anyị na ebe a, Fada rụtụrụ aka ihe gbasara ihiwe elu nkwago ofufe nro nke a na-akpọ na bekee raising an altar. Unu ga-agba ama na ọtụtụ mgbe ndị niile ma Jacob ma ụmụnne ya ma Abraham ha na Chineke mekọrọ ihe, ha edosa okwute ebe ahụ iji cheta asị kọrọ ụmụ unu, kọkwara na ụmụ unu si lekwa ihe m mere n'oge dị otu a. Ihe ndị a niile wụ traditional practices that had to do with the relationship the people had with their God. Mana ọ na ụlọ anyị n'ala Igbo na Afrịka ka okpukperechi bịara, ihe ọ bịara ime wee bụrụ ikewa anyị pụọ na ihe Chukwu nyere anyị eji mara anyị nke bụ omenala anyị. Ya nwa bụ ihe anyị na-eleba anya na asị
dịka fada na-akọwara anyị na ya chọrọ ka ihe niile bụ ihe eji mara Igbo wee bịachita. Dogor ndewo, Miss Kosolo ana m ahụ gị, ndewo na ajụjụ ikpeazụ na ọnọdụ nke a ga-eweba anyị na agba nke ikpeazụ nke mkparịta ụka ụbọchị taa wee bụrụ fada ịhụgo na a na-akọwasị na culture is dynamic, right? Nke bụ na ọ na-enwe mgbanwe na-aga n'ihu. Ụfọdụ mgbe enwere ebe a ga na-akụzi ihe dị otu a, mmadụ wee sị ọkwa culture na-agbanwe agbanwe, kwa ọ dị dynamic. Dịka na ịrụtụkwara aka ihe gbasara ịrụpụta obi mgbe a na-arụ ụlọ. Ị ga-ahụ na ka esi arụ ụlọ ugbu a agbanweela. You can say, people's architectural ideology has changed. Now, kedụkwanụ ma ka ọ bụ na a na-akọwa ihe dị otu mmadụ wee sị ya ịma na culture omenala na-agbanwe agbanwe, kedu ka a ga-esi laghachi azụ n'ihe gbasara ihe a na-eme mgbe ha na-agbanwe? That's why we need to follow technology, science and kedu nke ọzọ globalization. Kedu ụzọ a ga-esi nwee mgbanwe n'ihe gbasara omenala ọjị wee hapụ ịda iwu ya na ọjị so? Ọ dị mma. Ọ bụrụ na ịbịa na ife akpọrọ change n'onu oyibo, ọ bụrụ na ije ife bụ change bụ na o nwere nke ife ga-afọnụ, ya bụ mgbanwe nwere nke ga-afọnụ. Ọ bụrụ na ọ bụrụ ọghọrọ ife ọfụ, ọ bụrụ ọzọ mgbanwe. That's change na-enwe subtracting minus which the new becomes annihilation of the past. You will have to have a trace of it. Ọ ga-adịlele na ya. Ọ ife anwa nke anwa ndụ na anị ya bụ nke ị gara achọ ka iwepụ. Nke ọzọ bụ onwere onye ọbụla tetela ụla wee jee ka ya mee ka culture gbanwee. Onye anwa edubego onwe ya ụzọ. Culture ji aka ya were agbanwe, ọdịnala ji aka ya were agbanwe. Ọ bụ na ị na-onwe gị anya kịta, ije weta foto ndị gboo sele, ị ga-afụ na anyị adịgo iche na n'iru na nke ndị gboo anwa. Ọ culture na-echenji ife anwa, mana anaghị akpụ ya afa. O ji aka ya. Culture evolves over a time. So it's not a conscious creation of a human being. And a human being agara asị ka ya je chekwewe ya. Ị gara echekwe maka ịfụrụ ya, ịmara ife ọ bụ. Ife ị ga-echekwe bụ omenala, iwu ana, mana ọ bụrụ culture ka ị ga-echekwe. Culture bụ ya na-echekwe ngị nwa, maka na iso n'ife culture mụtara. Okay? Biko, o nwere nke nchọrọ, nke isele ọjị luo ụlọ. Nke afọ papa gị na-ejila anata, anara atụ ya, eweri enye ndị mmadụ. Papa gị nwere ike mịa ama n'ife o mere, mana ọ dị right. Ije na omenala Igbo, ọ bụrụ na enwere mmemme a na-eme, enyere ya ife ka iwere nawa ụlọ. Ọ bụrụ onye anwa ji ife anwa n'aka nwe ife anwa ọ na-ewere gị. Onye anwa jie n'aka abụrụ nyanwa nwe ife anwa ọ na-ewere gị. Ọjị luo ụlọ, ọjị anwa lụrụ ụlọ abago n'aka ụmụnna, maka na ife ị ga-eji ga akọrọ ụmụnna ebe ijele. Ya bụ ọ bụ na o wetara enye ndị ọwalịa ndị mmadụ, ọ dabala n'ife nya bụ ọjị nọchiri anya ya. Ọ bụrụ nyanwa nwe nya bụ ọjị, ọ ụmụnna nwunye. O nwere ebe ọ ga-abịa ije eme mmemme omenala alụmdi na nwunye ma ife ọbụla, ewere ewu anyeghị onyinye anụmanụ dị ndụ. Anụ anwa dị ndụ iji were ana abụrụ gị nwa nwunye, ọ ụmụnna gị nwunye. So ije baa jeje taa anya sọrọ, ịfụ na mgbe arọ gbazitere, ụmụnna ga-agwa gị na fa atabere nya bụ anụ. So nke lụrụ ụlọ abụrụ gị nwa nwunye.
o nwere ife melene mgbe ndụkwa n'obele ejebere dị m senior seminary 1980 precisely. Anọ m na school mbata na be principal as nwata akwụkwọ. The deputy governor Anambra State by then, former Anambra State, wee bata Roy Umenyi ka mkpafia. Ọ bata with the entourage, with ndị okenye ndị obodo befa ụga. Principal wee baa wee bute ọjị wee debe. E wee wele ọjị anwa wee gazige ndị ọbụla wee wecheela ọjị. Mụnwa nọ n'ebe anwa mana abụ m nwatakịrị bụrụ nwata akwụkwọ. Fa wee kechie nye wee gee ka ọ gọọ data ọjị wee wenye aka enu ebe anwa. Wee sịba na-ebutela ọjị unu wee wele ọjị wee kọọ ebe onye ọbụla si wee bịa. Na mụ chọrọ tupu ị gọọ ọjị a ka ị gwa m ebe mmụnwa si ka ọ bụ na ọ bụrụ obodo mụ. The man wele ọjị tọgbọ n'afele si na ọjị alụrụ. Principal wee jebaa n'ụlọ wee wetakwa ọjị maka na fa gụnyere m na nwoke nchalenji ebe fa debekwe data ọjị. Principal wee baa n'ụlọ wee je wetakwa ọjị e wee bido n'isi wee mekwe mmemme anwa again wee luo ebe principal nọ si principal ngwa wee ọsịmbasị gaba n'iru e wee gaa oluo mgbe ọ ga-agọnya bụ ọjị mgbe nyikwa aka ọzọ si a biko ọ bụ na ọ bụrụ Igbo nọ ebe a si kwuo m ka m pụọ. Deputy governor was there, Roy. The man, the oldest man was nwa m ọgịnịzi nsị ya na principal wetela ọjị e wee kenye onye ọbụla nya ka e nyere ya nke ọsịsị gaba n'iru. Principal ọ na o nwere obodo mụ ya ka ọ bụ na obodo afọ adrọzi nya gwa anyị o nwere ebe nyanwa si maka na ọ bụrụ principal nwe nya bụ ọjị obodo o si na ya ka ọjị anwa nọchiri anya ya. Yes. Principal wee sị m wee sisi biko sinyenie Christopher nya bụ mụ nwa bụ Christopher nwa akwụkwọ ya biko ọjị adọzikwa dị na be m biko tikwuzie ife niile mma ka e wee waa anya ọfụma. Onyanwa wee je wee sepụ ọjị. Now 2 times ka ọ baje weta ọjị na bie. Wee jezie wepụ ọjị. E wee gọvazie anya bụ ọjị. Atachazia deputy governor wee si principal kedu ụdị nwata akwụkwọ dị ife a? Ma ọkwa nwata akwụkwọ ya dị ife a? Ọ sị ya yes. Principal wee wele ego wee nye principal si ya na ya na-akwụ ụgwọ akwụkwọ m until na m agụsị ya. Wow. That happened at Oga Boys. Ebe produced this my governor Anambra State and the Cardinal lawyer Peter Okpaleke. O ebe anwa ka ife amel. So principal buka m na-echezili ka ọ kpọọ m wee na-akọwara ya ị gara ajụ ọjị enyere ya ọjị luo ụlọ ọ bụrụ ngị nwe ya bụ ọjị n'obodo nwe ya bụ ọjị. So ọ bụgodị na iwerie ndị nyezili ya fata anya anyị amarọzi. So ọ maka ọjị luo ụlọ ka m kọwara ife a. Exactly. Ma anụ ma ife ọbụla enyere gị n'afa ndubu unu or recognition of ebe anwa isi the ife anwa, the symbol of that recognition, you have to take it to the people, not to yourself. Okay. Thank you, Father. Thank you. Kedu onye na onye ma ihe Fada kọwara ihe omimi a ọ kọwara welere m aka gị elu Fada gakwa n'ihu. Thank you. Ịma ana m amụkwa amụ nọ n'ịma mfu eze ma my late sister kuno ga na-enene. Yeah. Yes. So o nwere onye nwere ajụjụ? Yeah, biko no enwe onye nwere ajụjụ n'oge dị ugbu a dosara anyị ebe a mana Fada ndị mmadụ na-egosi ịhụnanya n'ihe na-ekwu. They keep liking the program. It's very, very educative. Yeah, ha na-ewelire anyị aka elu. Thank you. Yeah, yawa bụ na mgbanwe a na-ele anya n'oge anyị a ugbu a mgbe ọbụla na-ekwu okwu asị culture is dynamic. Do you want to go back or stay back behind? Mana ihe omimi dị n'ọjị
ya nwa ka anyị na-esi kedu ụdị mgbanwe a ga-enwe n'ọjị hapụ ịda iwu ọjị n'oge anyị. Okay, thank you maka azarazi nke ahụ. Anyị etosiri inwe mgbanwe n'ọjị. Anyị nwa bụ ndị ga-agbanwe not ọjị. Maka na ọjị bụ ife ọnatalichi, Chukwu edebe gị ebe ọ ga-adị. O nwere ife dị ka ụnyaa ma ọ bụ echi. Ọjị bụ tata, ọ dị present. Ọ nabatara mgbanwe. N'ọbụzi anyị nwa nwenya bụ ọjị bụ ndụ gbanwelene. Anyị nwa ga-achọkwala onwe anyị nachi ebe n'ibe ọjị dị. Ka ọjị wee zukọ anyị ife anyị bụ. Ọjị dị ka enyo, mirror. Ọ bụrụ na ị wele enyo, ije na enyo du na be gị jekwụrụ, enyo ezukọghị ife ịbụ. Ịmụ amụ, enyo ga na-amụ ya. Ị na-agba egwu, enyo ga na-agbanya bụ egwu. Na bụ ọ bụrụ na Igbo ewele onwe fa nachighe n'ife ọjị bụ, Igbo ga-enwetakwa onwe fa n'etu Chukwu si wee kee anyị niile. Exactly. Nke a dị omimi n'onwe ya. Ndewo. Emmanuel Nwandikom, ọ na-asị, Father, this is very insightful. Ọ na-ekele. Ndewo. Ndị niile nọ na YouTube, ndewo nọ, ndị na-emetụrụ anyị aka n'igwe. Unu anụla ihe ikpeazụ Fada kwuru, ịsa ajụjụ m jụrụ ebe a. Biko, amaara m na unu na ihe Fada na-ekwu na-adaba nke ukwuu. Ajụjụ dịziri anyị niile n'ọnọdụ abụọ. Kedu ihe na ihe anyị maara gbasara omenala dị n'ọjị? Ọ bụ na anyị jụwa ugbu a si Chifoman ndewo, si kedu onye a ga-ebunye ọjị n'etiti anyị, karịchasịa ndị nwoke n'ebe a, ya ọ mara ihe ọ ga-eme? Kedu n'ime anyị ebunye gị ọjị ugbu a na ememme ma ọ bụ na ndị ọbịa bịara na be unu, gị mara ihe a ga-eme? Fada esile n'isi kọwara anyị ihe ọjị pụtara nye omenala Igbo, wee na-arụtụ aka n'ụfọdụ njehie anyị na-ejehie n'ọjị, mana otu ihe gbara ọkpụrụkpụ o kwupụtara ebe a wee bụrụ na omenala anyị na-ekwu okwu ya sị omenala onwe ka ọ ga na-agbanwe, wee bụrụ na ọ bụghị anyị nwa na-elezi anya. We do not consciously want to change our culture. That whenever you are doing that, you are going against the culture. You're going against the laid down rules. Mgbe anyị na-ekwu lay down rules, anyị nwa bụ mmadụ bụ ndị a mụrụ n'ala, hụrụ onwe anyị n'ime ihe anyị kpọrọ omenala anyị. Fada wee na-arụtụ aka jiri ọmụmaatụ ndị ebe a mụrụ onye dịka mmiri, ihe jikọ mmadụ mmiri. You know, Dr. Edward, thank you. You know that the language we speak, it is not taught. Nobody teaches us our language. Ọ bụrụ na ị na-asụ asụsụ gị dịka anyị na-asụ Igbo, when you are growing up, onweghị onye na-akụziri gị asụsụ gị. You acquire the language by intuition, grabbing it from your environment. And who are your immediate environment? Mother, father, the people we call caregivers, siblings, then extended. Then all of the things you see, you begin to recognize as you grow up gradually. That is how you are able to identify items in your language. You begin to acquire the world view, how your people view the world and the language with which they express that view. Ndewo Chifoman. So ihe m ji na-akọwata ihe a na bekee ugbu a bụ na ụfọdụ n'ime anyị n'ebe a ha anụcha Igbo nke ọma. Ihe gbasara ihe Fada rụtụrụ aka na mmekọrịta ihe anyị nwere anyị na omenala anyị, n'ihi na a sị na omenala bụ ọ bụ ihe mmadụ mere, ọ bụghị Chukwu kere ya.
ọtụtụ mgbe anyị na-enwe nghọtahie anyị anaghị aghọtacha ya na omenala dịka fada kọwara ya taa bụ ihe dị adị anyị wee bịa. Ugbu ejizi m ihe gbasara asụsụ achọ ịkọwa ya nke bụ na ịbụrụ nwa afọ Igbo nke ịkpọrọ afa kịta bụ ọdịnala nke dị anyị wee bịa bụ ọdịnala ya bụ culture ya omenala bụ nke nọ na nke ndị mmadụ fọzili wee tinye dewo fada nke bụ na mgbe na-erụtụ aka n'asụsụ dịka o si metụta asụsụ anyị okwu anyị na-ekwu ka anyị si asa asụsụ. Ọ bụrụ na ị bụ nwa afọ na-asụ asụsụ gị, etu ahụ isi ekwu okwu gị weda ma ọ bụ mother tongue nke bụ olu ndị dịka fada ịhụrụ ka fada si ekwu okwu dị iche ka mụnwa si ekwu. Agaghị m ekwu okwu ka fada, ọ ga-ekwu ka mụnwa, n'agbanyeghị na ọ bụ Igbo ka anyị na-asụ. Nke a bụ n'ogo olu ndị dialect. Abịazie n'ogo asụsụ Igbo, anyị abụọ na-asụ Igbo, anyị na-aghọta onwe anyị n'agbanyeghị na anyị na-asụ olu ndị anyị. Onye ọbụla na-ebe a na-aghọta ihe niile anyị na-ekwu taa, ịbụ nwa afọ Igbo. Ihe mere iji na-aghọta maọbụ na-ekwu ka isi ekwu bụ nke ndị bekee na-akpọ the native speakers gịnị power or kedu aha ya aga m echeta nche ihe ọwụ na bekee, mana ọ n'ihi na ịbụ nwa afọ. Onye ọbụla na-abụghị nwa afọ Igbo enweghị ike ịsụtacha Igbo ka isi asụ. Ya nwa mere ndị a na-ekwu okwu kọịkọị ndị a na-akpọ kọịkọị sound n'agbanyeghị ka m ji mara asụsụ, I cannot produce the kọịkọị sound they produce. This is what makes us who we are, our cultural identity. Fada wee na-akọwara anyị ọjị, omenala ọjị so bụrụ ihe ndị Igbo hụrụ onwe ha n'ime ya dịka ọdịnala as their cultural identity. Ka esi emezi ya n'ebe niile dị iche iche anyị si pụta nwere ike ọ dịtụ iche ebe unu na ihe fada na-akọwa, mana ile anya ha niile, ịchịkọta ha niile ọnụ, o wee bụrụ nke a na-asị Igbo na-asụ n'olu mana ọ bụrụ na akwa ụkwara omee gịnị, ọ bụrụ otu. Nke ahụ wee bụrụ ebe ọbụla ụmụafọ Igbo gbakọrọ tupu emee ihe ọbụla a chọrọ ime, kedu ihe a ga-eme? A ga-eweta ọjị. Ewetaghala ọjị, ihe ọbụla a na-eme wee mee gịnị, wee kwụsị. Wee sị gị anaghị ekwugide ọjị okwu, ị ga-eme ihe ọzọ ruo mgbe a gọchara ọjị ahụ. Mana ihe dịzi na ịga ọjị bụzi ebe anyị nọ nwee nsogbu. Kedu ka isi mara ihe gbasara omenala ịga ọjị site na be unu maọbụ nke ị mụtara na mba? Ọ bụrụ na nkụzi a fada na-akụziri anyị nke taa bụ agba nke abụọ ya bụ ihe ị chere na ọ bara uru, gbaa mbọ nọrọ na nkụzi nke agba nke atọ ya. Ihe a bụ ihe fada mụtarala mara ruo na o ji ede akwụkwọ. Unu ahụla ihe ọ kọwara anyị n'ọnọdụ mgbe ọ ka nọ na ụlọ akwụkwọ dịka nwata akwụkwọ, etu o si na-atụghị ụjọ na onye batara na n'ime ọfịs onye isi ụlọ akwụkwọ ha bụ prịnsịpal bụ onye na-esote onye isi oche onye isi ọchịchị ala ha bụ deputy gọvanọ. Wee welie aka elu n'ihi na n'oge ahụ ọ nọ, n'afọ ahụ ọ nọ dịka nwa akwụkwọ, o nweele ọtụtụ amamihe gbasara ọjị nke ọ maara, nke ị ga-asị na nke a bụ ihe ndị Igbo na-akpọ mburupụta ụwa ya. Ya nwa mere mgbe m ji nụ nkụzi mbụ fada kụziri ihe gbasara ọjị, m sị mba na aga m akpọpụta ya na ihe omume nke anyị na-eme ka o ji olu ya wee kụziere ụmụafọ Igbo ihe a na-amụ amụ ka nkụ, ihe a ga-ama ama ka nkụ. Mana ọ ga-adị mma ọ bụrụ na anyị bụ ndị ihe ọma kpọrọ nwere ohere ịnọ wee gee fada ntị, anyị si ebe a na-apụ ka anyị nyekwa aka kụziere ụmụafọ Igbo ndị ọzọ ndị na-amaghị. Mana tupu gị nwee ike iru n'oge ahụ, ọ dị mkpa ka gị nwa ji aka gị jụọ ajụjụ ihe gbasara ọjị n'obodo unu n'ala Igbo. Kedu ka esi eme ọjị? Ma ị bụ nwoke ma ị bụ nwaanyị, ị bụrụ nwaanyị, n'ihi na
ọ ga-adị mkpa n'ụwa nke ugbu a ọtụtụ ụmụazị Igbo a na-amụ ha na ebe na-abụghị ala Igbo ka ị nwee ike ịkụziri ụmụ gị, n'ihi na dịka anyị na-atụ ụjọ ka ihe si agbanwe, ebe ọ ka enye anyị nsogbu bụ na ọtụtụ ụmụafọ Igbo a na-amụsị ha n'obodo na-abụghị ala Igbo, ndị mụrụ ha wee bụrụ ndị nne na nna ndị na-amaghị nke ha riri na ihe gbasara omenala na ọdịnala Igbo. Correct. Ọ ya ebe nsogbu anyị ka dịrị, mana ọ bụrụ na ị nweziri ohere wee nọrọ n'ụdị nkụzi dị otu a, ọ dị ka onye nụrụ ozi ọma nke Chukwu a na-ekwu okwu ya, a na-asị ọ bụrụ na ị nụ ozi ọma o kwesịrị ime ihe na ndụ gị iwee gbanwee, iwee chegharịa. Otu a ka ọ dị n'ụdị amamihe na nkụzi dị otu a nke gbasara ọdịnala na omenala Igbo, nke gbasara onye ịbụ, mmadụ ịbụ. Ọ na-agbagwojukarị m anya ụfọdụ mgbe ugbu a ajụzie mmadụ ebee ka isi, ndị na-asị abụ m onye Naijiria, si tupu gị bụrụ onye Naijiria onye ka ị bụ? Agajụ mmadụ, you are from where in Nigeria? I say I'm from the southeast. I just say you are from, what is your oh my God. Some people today identify as Niger Delta. That's what is your cultural identity? Niger Delta. Ya bụ na ezigbote amụmamụ nọ na nkụzi Reverend Father Chetuya Adunchezo kụziri anyị nke agba nke abụọ ya n'ụbọchị taa. Biko lee na anya na agba nke atọ ga-abịa. Tupu nye Fada ohere ka okwu onye kere ahụ okwu ikpeazụ nke ụbọchị taa, nke bụ inye ntụziaka nye ụmụafọ Igbo niile n'ebe a, achọrọ m ichetara anyị na abalị asatọ bụ Mọnde nke ọnwa ikpeazụ n'afọ a bụ Disemba, anyị na-enwe ihe ọmụmụ nke ndị anyị na-akpọku n'ihe ọmụmụ ahụ bụ ndị na-eme ihe mmepụta, ụmụafọ Igbo niile na-emepụta ihe na soshal midia. Unu ahụgo na ọtụtụ ihe ndị mmadụ na-eme taa na-emejọ ya bụ ihe ndị ha mụtara site na soshal midia, nke na taa ọ bụ na iteta ụra, ọtụtụ n'ime ihe mbụ ị ga-eweli bụ foonu gị, ebe mbụ ị ga-aga bụ na soshal midia. Ọtụtụ n'ime anyị na-aba soshal midia kwamgbe tupu chi ejie, ọtụtụ ihe na-aga. So anyị nwere ọkpụkpọ oku ihe ọmụmụ nke anyị kwadoro maka ndị social media content creators bụ ụmụafọ Igbo. Anyị tinyere ihe gbasara ọmụmụ a. The flyer is on our Facebook page, Omenka app Facebook page. Ị chọọ ya, ebe ahụ enwere akara eji edebanye aha. There's a link to register if you want to attend that workshop. Mgbe na-adịghị anya ndị niile debanyegoro aha ha, anyị ga-ezitere na akara unu ga-eji abata. We're going to send you the link. It's going to be on Zoom Monday, the 8th of December. For ndị nọ na Nigeria, ọ ga-abụ dịka elekere anyị 5 nke mgbede. Biko ị bụrụ onye na-emepụta ihe ọbụla anyị na-emepụta gbasara Igbo na social media, gbaa mbọ mee ka ịbata n'ihe ọmụmụ ahụ. Bịa dịrị unu na mma. Fada, kedu ihe ị ga-agwa ụmụafọ Igbo ndị bịara gege ntị n'ụbọchị taa n'ihe gbasara ihe nke anyị kụziri? Kedu ihe na-atụ anya na agba nke atọ ya mgbe anyị ga-ezukọ ebe a? Ndewo. Biko, o nwere ife na-agbata m n'uche nchọrọ ịtụrapụ bifo. Ịma na anyị na-akarị nke njibụrụ onye fada gagolo ibe dị iche iche, ma Abia steeti, ma alụmọlụ n'Isikwu Atọ Ọkigwe. So asụsụ m na mfu onye na-abụrụ onye Ọka, adị m asụ Ọka. M chọkwa ka ndewie ka onye Ọka na-ege m ntị wee malụ na m ụmụ emie ka ndị ọzọ wee na-aghọta ihe na-ekwu, maka ama m na ndị Ọka ga-achọ ka m na-asụrụ Ọka. So adị m asụrọ m Ọka n'ibe n'ụwa, maka mma na nsụwa Ọka o nwere okwu nga na-abụ mwefute ma ya ama n'ife na-ekwu, ọ bụrụ sọ ndị Ọka ga-amụ ya. Ka nkọwa onwe m ka ọ ga-abụ onye Ọka nọ ebe a ka ọ malụ na mụ na-asụ asụsụ mmadụ niile nke nji wee bụrụ fada. Okay, kedu ife anyị ga-eme? Ndụmọdụ m na-enye bụ ife anyị mebegolu kịta.
ife anyị na-eme kịta ọnya bụ ndụmọdụ m. Nke izizi ka anyị kwetegodi na onwe anyị efunerigo anyị. Lee anya etu ife si wee mee anyị na be anyị. Chetani, nwere ụmụ ntọntọ ibe anyị ga na-enelu anya na ya. Ịma na ịbịa na gọọmenti be anyị kịta, ị na-eche kedu ndị ụnụnwa nọchazini, ndị ụnụnwa na-eme ibe niile a, echiche mmadụ ọdụkwaba n'uche. Ibe mee na ndụ gọọmenti anyị anara elote mmadụ, mana anyị anarazi elote na ka a natala agha na gọọmenti sizili ụlọ akwụkwọ niile wee wepụ nkụzi maka Chukwu n'ụlọ akwụkwọ. Ka ewepụrụ nkụzi maka Chukwu n'ụlọ akwụkwọ, ife ọzọ batazilini bụ ndị ọkammụta tinyebe nkebe, enwere onye jeli wepụ ya. Mgbe Wolosoyinka tinyere cult na yunivasiti, o wee mechie gbadatabazie. Ife niile anwa mezilini, kedu ndị na-achị anyị kịta? Ma ndị senetọ ma ife ndụ gụrụ akwụkwọ mgbe ewepụgoro ịkụzi maka Chukwu. Mgbe nkụzi afọ ife gbasara Chukwu pụgolu, ọbanwa ka anyị na abụọ na-eme ihe. Na ọ bụ na ndụmọdụ na-enye ndị be anyị bụ kịta anyị fugolu na nnekwe n'ibe anyị furu onwe anyị na ebe a bụrụ be anyị na anyị ga-anachighị azụ. Ọnyanwa bụ nkwekọrịta nke izizi ime ka ndị be anyị mara na anyị ga-anachighị azụ. Ka anyị jeje were ife mmọnwụ na abụọ na-aga n'ụzọ, ife dị ya na-arụ na-adapụ, o nwere onye na-atọ ụtọ ya. Oh yes, anyị ga-anachighị azụ jee tụtụọ ife niile anwachi na-arụ anyị bụ mmọnwụ wee dapụ. Ndụ nke nọ n'ụlọ onye ọbụla amalị, ọ bụrụ ndakpo ya bụ iti wepụta anyị chọrọ omenala Igbo, anyị chọrọ omenala Igbo. Gegodi ntị mala ife bụ omenala Igbo, ịghọta ya ọfụma. Mụnwa ga-achọ ka emerie, mana nke nụnwa ị na-eme na-aghasa gị nwa na onweghị uche. Ọnya bụ na tata wee ndị okenye be anyị, onye na-akọwalị etu alụsị be anyị si were bido ọkụja, maka na ọ na-eme obodo, ọ na-eme omenala. Mụnwa na onwe m bụzi fada, atụbatalụ m atụbata. Ọgbụ ya aghalị na ọmụnwa na-akọwarị ya maka alụsị be anyị, ife nyanwa na-amara gbasara ya. Ọ itinye uchu iwee mụta ya. Ọ bụ na ịmụta ya idobe nsọ ya. Ọ mgbe ndị Igbo nachighela azụ, a sị m unu jebe n'ọjị. Atọgheche ife dị n'ọjị, nwanne ga-anabata nwanne ya. Ọ ife Chukwu nyere anyị dị ife ahụ. So let us go back, kwekọrịta na anyị ga-tinyezi uchu n'ime ịmụ ka ya ga-esi were ga-eme. Ọ bụrụ ala na anyị ekwekọrịta, imepụta ya emepụta ga-ejizi nwayọọ na-eriwapụta na ndụ anyị. Anyị a na-emezie wee luo na anyị enwetakwa onwe anyị. Mana kịta ife niile ka bakọla abakọ, maka na anyị bụ ndụ chọrọ ka emebezie enyi amara ife anyị chọrọ ime. Ndewo Fada, dịka ị na-ekwu, otu onye nọ na YouTube na-ajụ sị ama m na ịrụtụla aka ihe ọ na-ajụ, mana ọ dịka ọ nọ ya mgbe ị kwuru ya. Ọ sị na gị biko nwere ike ịkọwata ihe dị iche na omenala, ntọala na ọdịnala, nyekwa ọmụmaatụ na ya. I think that was the chat. Yes, ọ sị gị kọwata ka ọ nwee ike ịghọta ihe ị kọwara bụ ndịiche dị na omenala, ọdịnala na ntọala. Yes. Ọdịnala ya bụ culture na onwe ya bụ ọnatalichi. Mmadụ edeberie, mmadụ jedolo onwe ya n'ime ya. Ije kịta ọdụ mma ka m were ife amalụ na-atụ. Anụmụdị na nwunye. Anụmụdị na nwunye, anyị na-anụnụ nwaanyị kịta na-eme omenala na ana m enenekwe ndị mmadụ ebe a na-achọ ka emechee omenala anụmụdị na nwunye. Ife ụfọdụ adafugo, nke a na-abụ eme ebulo mmanya a ga-ebunye nwa ada, o wee jezie ka o jeje gosi mmanya. Ndị be anyị amarọzi na ada adịghị egbu ikpele n'obi nna ya. Onye na-egbu ikpele n'obi nna bụ onye a na-anụ anụ, ọ bụrụ ada. Ada nọ n'ọkwa nwoke na be nna ya.
a na-egburi ada ikpele na be nne ya, ọ bụrụ ada na-egbu ikpele. Ọ ga-erunete ana wee napụ nne ya maọbụ onye nọchila nne ya mmanya, mana ọ gara egbu ikpele na ana. Ma ndị be anyị amarọzi, mana etinyela nye n'ọdịbendị. O nwere ike ọ bụrụ na ka anyị si emie, ndị ọzọ nwere etu ọzọ fa si emie. Mana ife m na-akọwa na culture bụ ife ọnatalichi. Ịbịa na alụmdi na nwunye, ọ bụrụ mmadụ sịrị ka anyị kee oke na nwunye nwaanyị nwoke, ọ bụrụ mmadụ debele ọrịa ebe ahụ anyị je bili na ya. Ife ndị anwa dị adị, anyị fụ onwe anyị ebe anwa. Evolution doesn't have the interaction between the human persons and the environment, the change and the time. N'ọnya ife kọwala culture. Ife mezinu bụ na mgbe anwa ndị mmadụ bịala fụzie onwe fa n'ebe anwa, fa tinye dị mkpa. O nwere ife ndị dụwa mkpa. Ife ndị anwa dụwa mkpa, etu anwa ka esi bido chee azụmahịa. Ka anyị jekọta ọnụ tata abụrụ ụbọchị anyị ga-eje n'ugbo. Ka anyị jekọta ọnụ tata wee zụọ ahịa. N'oge gboo, afịa dị n'iwu. Ọ bụrụ na ị nọrọ ya, erie ya iwu. Maka achọrọ ka onye ọbụla nọlụ na anya bụ afịa. Then, mgbe afọ ndị mmadụ bidoro zụwa anya bụ afịa wee tiwezie ka a bụrụ ụbọchị dị etu ka a ga na-azụ nya bụ afịa. Nke nụnwa ọba na omenala. Na onye nụnwa jụrụ na ya ma mbịa nya bụ afịa ejerie ya iwu, ọ bụrụ iwu ala. Tizie ụbọchị ọzọ a ga-eri oriri, asị na ọ na-afịa ka a ga-anọ ga-erie, ọ bụrụ ofufe nru. Now, ịbịa na alụmdi na nwunye, maka na ọ bụrụ mmadụ kele oke na nwunye, nke mmadụ na-eke ana obi na ya, ọ dị na culture. Mana mgbe afọ, ndị mmadụ, ndị na-enwele ikike, mgbe obodo na-aka akwụrọla ọnụ, onye nwoke shiri ike pụta bụ nwatakịrị nụtalụ nwa agbọghọ mara mma, ọ kụdalụ onye a na duru nwunye ejewelu. Mana ndị mmadụ fụrụ ife o ji wee dị mkpa na ọ bụrụ onye fụrụ kugbulu tọgbọ, obulu nne mmadụ maọbụ obulu ada mmadụ maọbụ obulu nwunye mmadụ, na a ga na-anụzi nwaanyị anụ. Nkwekọrịta ahụ ekwekọrịta na a ga-anụ nwaanyị anụ, omenala ka ọ banye na ya. Ịfụ na ife mmadụ sitere from culture etinye omenala eriwepụta. Mgbe mmadụ pụtaziri ijezie na omenala anwa na alụmdi na nwunye, obodo ọbụla nwere ife bụ iwu na ife a na ị ga-eme ya. Ọ bụ na ị mere nke a na ọ bụrụ nwaanyị ka ị nụrụ. Nke anwa asịrị na ime ihe ọnyanwa bụ iwu ana do na alụmdi na nwunye. Mgbe a na-emezie, ọ bụrụ na ewetachaghị ife niile ahụ a chọrọ, okenye wee bido wee kpewe ekpele gọwa ọfọ iji wee gọzie ndị na-anụ di na nwunye. Efugo na-akpọkugo Chineke na ya. Ofufe ndụ abịago. Maka ọnya ka a ga-anọ wee nyezie ngọzi maka ndị anwa na-anụ di na nwunye na ndụ bịa enwebezie ife aṅụrị. So ije na alụmdi na nwunye, culture pụtara na ya n'ọlụ onwe ya iche. Tradition, omenala pụtara na ya. Ọdịnala bụ culture, omenala bụ tradition, iwu ana bụ the law, the custom. Then ịgbadatazia na ofufe ndụ. Fancha niile batara na alụmdi na nwunye. So ọ bụ na ị na-eluru anya mma, imesie ife ndị anwa jeweli, ị gara ama na o nwere ife dị iche iche na fancha, maka fancha jikọrọ n'ofu emume. Amara m onye ogele m ntị ma ọ ghọtara ife m kwuru. Nwandị ikom ghọtakwara ihe fada kwuru. Ọ dị m ka ọ ghọtara. Wee sị, again, if culture evolves, will there be a point when the system and style of breaking of kola nut will change? Yes. Okay. Nke anwa wu na omenala will change. Mana ọjị na onwe na-ebu n'ana does not change. Mmadụ does not change. Mana ife mmadụ ji ọjị eme may change. Ọnyanwa bụ nke change lekịta to the left instead of right. Anyị na-achọzi
ka anyị nachiekwe back because o chenjili nke ajọ ọlụ nke o chenjili njọ njọ anyị enwerezi mma mma na ya so ka anyị jekwe wele mma mma. Ndewo Father. Ndewo. Thank you. Ụmụafọ Igbo na-emeela. Ana m ekele mmadụ niile ndị bịara ka anyị nụrụ na ọnụ otu n'ime ndị ọkachamara n'ihe gbasara ọjị. Ana m echeta na otu oge a sị na Jizọs were iwe na Baịbụl mgbe ọ gara na nke enyi ya nwoke a na-akpọ Lazarus, wee na-akọwa na Lazarus nwere ụmụnne ụmụ nwanyị abụọ, nke otu n'ime ha bụ Mary, nke ọzọ wee bụrụ Mata. Nwanne ya nwaanyị bụ Mata wee na-agba mbọ ka onye nna anyị ukwu nri. Thank you nwandị ikom amawo Emmanuel onyi nke ọbụla ewu nga ahụ. So mana Mary wee gaa nọrọ ọdụ n'okwu Jizọs wee na-ege ntị ihe niile ọ na-ekwu. Wee na-akọwa na o wutere Jizọs na Mata gawara ịchọ ihe ọ ga-eri kama ị ga nọrọ ọdụ n'okwu ya gee ntị. Mana Mata ihe o mere adịghị njọ n'ihi na ọ chọrọ ile onye ozi ọbịa. Mana Mary ihe o mere adịghị njọ n'ihi na o were ohere o nwere, the opportunity o nwere to hear from the master. Ama m na ọtụtụ n'ime anyị n'ebe niile dị iche iche, ebe anyị na-esi nri, ebe anyị na-eme, mana anyị wepụtara ohere wee tinye ekwentị anyị n'ihe ọmụmụ a nke anyị na-eme n'oge a, wee nọ ebe a dịka awa abụọ nke anyị na Reverend Father Aduncheza nọrọ ebe a. Biko ya dịrị na mma. Ana m asị unu kelekwuru anyị Father ọzọ dịka na mbido akọwara m unu onye ọ bụ. Father Augustine, ahụrụ m gị, ndewo, thank you for coming. Reverend Father Dr. Chetuya Aduncheza bụ onye echiri echichi n'ọdịnala chie na nke ụka. Azị Efeichukwu bụ aha otutu ya. O wee sị, Father ngwazani ya ka isi aza ya. Azị Efeichukwu, ife a na-eme azị. Ife a na-eme azị. So n'ụbọchị taa ọ kọwara anyị the embodiments and symbols of ọjị, nke bụ ihe ndị ọjị nọchitere anya ya ka o si emetụta anyị na ndụ anyị dịka ndị Igbo. Anyị ga-akwachi ebe a taa. Anyị kelere onye bi n'igwe, onye nyere anyị ndụ, wee na-elekwa anya na mgbe anyị ga-ezukọ ebe a n'ụbọchị ọzọ tupu afọ agwụ, ọ ga-enyekwa anyị ndụ na ahụ isi ike ebe ọbụla unu nọ n'ọnụ nke ọma. Ndị na-amụ asụsụ Igbo, Monday ana m ahụ unu na oge nke anyị na-ada ahụ so ụbọchị ahụ anyị ga-eleba anya otu asụsụ Igbo anyị ka na-eme ihe gbasara mkpụrụ okwu Igbo. Then n'oge mgbede ya anyị ga-eleba anya na nkọwa ilu Igbo. Chetanụ ndị ọ gbasara 8th of December, please go to our Facebook page and find Omenka app and find the link is posted as an event and register for the workshop for content creators. Nwanne nwanyị Jaja ekelele m gị ebe ọ pụrụ iche na etu isi na-emetụrụ ya aka na akara ịhụnanya. You shared the event, the program severally and liked Usekwu Foods. I also salute you so much. Nene, thank you for joining. Do good. And all of you that really have been part of what we do here. Remember, this is Igbo Literacy Project. Chigod, you are awesome. Ihe anyị na-eme ebe a bụ ime ka ụmụafọ Igbo laghachi azụ n'ihe gbasara ọmụma amụmamụ dịka o kwesịrị ịdị. Onwe ihe anyị kwesịrị ịma n'ụwa throughout our lifetime is understanding who you are. Onye ọbụla na-aghọtabeghị ihe ọ bụ, onye ọ bụ, ihe Chukwu kere ya ka ọ bụrụ, onye ahụ ndụ ya ezuchaghị oke. That's one thing you need to know. Ma ndị na-ekwu okwu ndị a na-akpọ motivational speakers, one of the things, topics ha na-agbado okwu ekwuru ndị mmadụ okwu bụ self-awareness, self-realization. Do you know who you are? You will not understand life if you have not understood who you are. It starts from you.
And one of the things you understand about yourself is your cultural identity. And that is what Reverend Father Adun Cheza is helping us to realize and understand once again today. Ya dịrị unu na mma, anyị ga-emechi ebe a. Ka Chukwu gọzie unu. Ụbọchị nta ka anyị chọọ unu n'Owerre nchi. Ndewokwanụ. Aha m bụ Dr. Emma Asonye. See you on Monday. Thank you. Udo dịrị unu. Father Ndewo.